Ndewo ụmụ Igbo ibe m, anyị na-ekene ụnụ na iwepụta ohere n'ịnọnyere anyị n'ụbọchị nke tata n'oge ndị Igbo na Igbo TV n'ụbọchị nke tata. Anyị na-asị nke onye ji akpọ ya akwana ya, anyị na-asị ka ọ mara nwoke mma n'Eke, mara nwoke mma n'Afọ, mara nwoke mma n'Orie, mara nwoke mma n'ụbọchị niile nke ndụ anyị niile. Anyị na-ekene ụnụ ọzọ. Nwanne gị nwoke bụ Izuchukwu, ịkpọkwa m Igbo TV, nsogbu adịghị. Ana m ekene n'ụzọ pụrụ iche na mmadụ niile ga-ege anyị ntị n'ụbọchị nke tata, na mmadụ niile ndị ga-ede ihe odide, ma ndị ga-anọ ebe ha nọ n'ebe dị iche iche wee na-eme gị na-ekiri anyị. Anyị na-asị unu ndewo. O wee bụrụ ya, o nwere ezigbote okwu anyị ji n'aka n'ụbọchị nke tata, nke anyị ga-asị ka anyị mee gịnị, ka anyị tụbanye ọnụ, maka na a sị na agbakọta nyụọ nwa mmiri ome gịnị ọgbọ. Anyị na-ekene ụnụ na-asị dịka anyị na-amalite, anyị na-ayị onye ọbụla sị biko gbasaa anya ozi nke ndị oyibo na-akpọ share, ka o nwee ike ruo mmadụ niile ebe onye ọbụla anọ na. Biko anyị na-ekene ụnụ na ịnọnyere anyị n'ụbọchị nke tata. O wee bụrụ ya, ka anyị ncha niile na-abịa ịtụnye ya okwu ọnụ n'ụbọchị nke tata. Ọ pụtaghị na ọwa anyị ncha niile kacha were mara, mana o wee bụrụ na anyị wụ ndị ritere erire, wụ ndị nwere isi ọma itinye ya okwu ọnụ, mana ka onye ọbụla nọ, ma onye ndị nọ n'ime ụlọ ebe ọ na ịnọ, m ga na-etikwu ya ọnụ. Ma anyị na-ekene ụnụ na-asị ka unu nwee ike nagide anyị. O nwere ike ọnwụ ihe niile ka anyị ga-ekwutecha, mana anyị na-asị ka unu nwee ike mee ike na-anọnyere anyị. Aga m aga n'ihu ime gịnị, kpọpụta ụmụnne anyị ndị anyị na-anapụghị eso were gaa anyanwụ njem n'ụbọchị nke tata. Wee bụrụ anyị na-akpọbata nwanne anyị nwaanyị Chioma. Nwanne anyị nwaanyị Chioma, ndewo. Ndewo nwanne m, eke ime. Ndewo nwanne anyị nwaanyị Chioma Mbanefo, onye na-anọnyere anyị mgbe niile. Nwanne anyị nwaanyị Chioma, gakwa n'ihu kọwa onwe gị. Ndewo dị ụmụnne m, afọ m bụ Chioma Mbanefo. Awụ m onye Nnewi na Anambra steeti. Ndewo. Kedu ebe anyị si wee na-anọ ọnụ gị n'ụbọchị nke tata? Anọ m na obodo oyibo nke a na-akpọ London, UK. Ndewo nwanne anyị nwaanyị Chioma, anyị na-ekene n'ụzọ pụrụ iche. Anyị ga-agakwa n'ihu kpọbata nwanne anyị nwaanyị Chimaobi m. Ndewo nwanne anyị nwaanyị Chimaobi m. Ndewo Igbo TV. Chioma, ndewo nwanne m nwaanyị. Ndewo nne m. Nnọọ. Afọ m bụ Chimaobi m. Abụ m onye Nkanụ n'Enugu steeti. Anọ m obodo UAE. Ndewo nwanne anyị nwaanyị Chimaobi m na-anọnyere anyị. Anyị ga-akpọbata oke mmụọ, maka asị na oke mmanwụ pụta obere megịnị awara ọsọ. Onwe onye ọzọ na-ekwu okwu na-awụ nwanne anyị nwoke Choko. Ndewo nwanne anyị nwoke Choko Milo. Igbo TV, ndewo. Ndewo. Nwanne m nwaanyị Chioma. Nna m. Ekene m. Ekedekwa nga nnọọ. Chimaobi m. Nwanne m nwoke. Ọchukwu m obi onye ọbụla. Chimaobi nwanne m. Otu a ka ọ dị. Onye nke ọbụla onye ọbụla na-eme, sọsọ Chineke ma obi onye asị na obi bụ uche, obi bụ akpa onye ọbụla na nke ya. Yes, otu a ka ọ dị. Nnọọ. Ndewo. Ya gazie. Igbo bụ Igbo mma mmanụ. Nnọọ. Nwanne ụlọ nwoke Choko Milo. Ị na-afọkwa ka Choko Milo? Gwogwo na hey. A na-amakwa n'aka, ada ama n'aka na eme ịkpọ my wife ijọ, ọ ga-akọwalụ gị. Okay. Igbo ekene m unu. Ndewo. Nwanne ụlọ nwoke Choko Milo Ebeneze Ezeala. Ọ dị ka ike London na ọgwụ na m sef. Ọgwụ gị ihe ọ gwụrụ m ihe na-ekwu dị ekwu. Ezi m London akpọ. Mana ọ dị ka nwanne m ga-alụgata gwu nọ Naijiria ka m si akpọ. Mana ya ma alụ ụmụnne m, biko ndị na-ege ege ife anyị na-ekwu, biko unu ga-ewere anyị otu ndị si fụ anyị. Enwerekwana ya ma ife niile. Ife anyị na ebe a na-ekwu ka onye ọbụla na-amụta. Zụta unu na-akụzikwa na ọ na-akwụkwa na-emechakwa anyị nwa jekwa gụkwa kọmentị ife unu de.
wekwa adị na nke a na-ekwutọrọ ụbọchị a na-aga ọ bụrụ ọnwụrụ ya masị ife ụwa amasị nọ mgbe onye ji nke onye mmalite ka ọ ya ekwu nke ị na-amụrụ ahụkwa ndị mmụ ya mgbe ekene mụ ya dịlu na mma. Ndewo nwanne anyị nwoke Obido daalụ. Anyị na-agakwa n'ihu ka abụbata nwanne anyị nwaanyị Chizoba. Nwanne anyị nwaanyị Chizoba, ndewo. Ndewo. Gaa n'ihu kọwaa onwe gị. Ụmụnne m, aha m bụ Eze Akpụnọnụ Chizoba. Abụ m onye Anambra steeti na-akpọ abụ m onye Anambra steeti mana ebi m na Lagos steeti. Ọ na Lagos steeti ka nsi anụ ụnụ. Ekene m ụnụ. Ndewo nwanne anyị nwaanyị Eze Akpụnọnụ. Ịhụ ahụ Igbo onwekwana ihe na-atọ ka ahụ Igbo. Eze Akpụnọnụ. Aka m ke ya. Ọ bụ Eze Akpụnọnụ mana mụ ọ eze ala. Ị makwana ihe mere eji kpụrụ ya n'ọnụ? Ị gara ịjụ kedu ihe mere eji kpụrụ eze a n'ọnụ? Na ụlọ ala anọ nwe ebe ọ ga-anọ a ga-ajikwa ya n'ọnụ. Ọ bụ anyị nwe ala ọ gwetara ụkwụ mbụ eze. Ahụla m enwe ha ala enwe ala ọ ga-egweta ụkwụ wee eji ekpu ya n'ọnụ. Ọ ga-efe n'elu. O wee bụrụ ya nwanne anyị nwaanyị a bụ onye sonyere anyị na ihe omume anyị mere n'izu gara aga mgbe anyị jụrụ ndị mmadụ ụmụ Igbo ajụjụ were sị ka e were sọsọ asụsụ Igbo were zaa anyanwụ ajụjụ. Nwanne anyị nwaanyị a zara anyanwụ ajụjụ sọsọ otu Bekee wee ihe o tinyere wee saa anyanwụ ajụjụ nke gosiri na ndị ọzọ zaranụ ọka onye mmadụ niile wee zata. O wee bụrụ ya wụ na ihe gbasara Igbo na-amasị ya nke ọma. O wee wụ na o ritere eriri na ya wụ ihe anyị mere eji were si n'ụbọchị nke taata dịka onye asụsụ Igbo na-amasị nke ọma maka onye ọbụla anyị jụrụ ajụjụ ọza o tinye ha asụsụ Igbo n'ime ya onye ahụ ga na-enweta ohere ị na-anọnyere anyị n'oge ndị Igbo maka ihe anyị na-eme bụ oge ndị Igbo ọwụghị oge ndị Yoruba ọwụghị oge ndị Hausa ọwụghị oge ndị Igbo. Onye ọbụla akwụkwa na onye Igbo ga na-eme gịnị ga na-asụ Igbo. Anyị na-ekene ụmụnna anyị niile na ịnọnyere anyị n'ụbọchị nke taata wee na-asị na ọ ga-adịrịrị ụnụ mma n'aha Chukwu Okike abịa ma anyị wee na-asị ise. O wee bụrụ ya anyị ga-aga n'ihu gịnị ka ọnụ ubi onye anyị bịara. Anyị na-ekele niile ndị na-ede ihe ha na-ede ebe a ihe ndị awụcha ụmụnna anyị niile anyị na-ekene ụnụ maka iwepụta ohere na-akwado anyị n'ụzọ pụrụ iche. Anyị ga-aga na ubi onye anyị bịara. O wee bụrụ ya o nwere onye bụrụkwa nwanne anyị zitere anyị ozi dị oke mkpa. O wee bụrụ ya wụ na ọ na-ajụ sị na onye na ya na-abụ na-eme ọrụ chọrọ ka ọ bụrụ na o buru ụzọ dịrị ime tupu ọ nụwa ya maka chere ka m nwee ike kọcha ya akụkọ ka ị nwee ike ghọta ebe m na-eje maka a sị na anaghị ebi ikpe n'otu onye. Kedu ihe merenụ nwa okorobịa gwara ya okwu a anụbugbo nwaanyị o wee bụrụ na ya na ya na-abụ nọ na ori afọ na-achọ nwa mana nke nwaanyị agwaghị nke nwoke na o nwere ihe mere afọ ya mgbe ha nọ na-aga n'ụlọ ekpere na-aga na-aṅụ ọgwụ dị iche iche mana emechaziri chọpụtazie na nke nwaanyị na o nwere ihe mere n'afọ ya mana ọ gwaghị nke nwoke mana nke nwaanyị mechakwara kọwaziere nke nwoke si ya ihe iwe wenye na ya gara egwu ya mana ya eche na ọhụrụ na ya ugwu ya na iwe ga na-ewe ya mana nke wụ eziokwu nọ ya wụ na emechaziri ha abụọ megide gbasaa. Nke nwoke chọziri ịnụ nwaanyị ọzọ were si na nwaanyị ọwụ na ya ga-anụ na ọ ga-eme gịnị na ọ ga-agbọ mbọ wụ na mere gịnị na ọ dịrị ime. Ọ gwakwara onye nwaanyị nke ọ chọtara ọhụụ maka ihe a. Nke nwaanyị a wee na-asị ya na n'ezinụlọ ya si wee pụta na ọwụghị otu a ka ha si eme na ha nwere omenala na ụmụnne ya ndị ọzọ nụchagworo di na onweghị onye nke mere gịnị dịrị ime tupu ọ nụọ di mana ọ hụrụ na nke nwoke a hụrụ ya n'anya nke ukwuu. Ọ makwa na ọgwụgwụ na ọ dị ime na ọ ga-anụ ya mana ọ na-agba ya ghara esi ọwụ ihe ziri ezi ka ya mee ya ka ọ wee hapụ ime. Ọwụ nya bụ okwu ka anyị nwere ike ka anyị na-asị ka anyị mee gịnị ka anyị tọgbọ na mgbede ahụ ka anyị sị ka anyị mee gịnị ka anyị nwee ike tụọ ya ọnụ. Aga m aga ịjụ nyawa ajụjụ. Nwanne anyị nwaanyị Chioma
nna m ọ ga-amagbu onwe ya ọ nwanne anyị nwaanyị a ọ ya gaa n'ihu duru ime tupu ọ nụọ di ka ọ ya hapụ nkeji abụọ kwuo ihe ị chọrọ ikwu. ụmụnne m ndewonu. Ndewo. Obi wụ m sọ aṅụrị ịbịa na ihe omume anụnwa. Ọgba m nọ m sụọ Igbo ka m sụọ oyibo but agba m n'Igbo ka mba asụ mana enwe nke a na-abanyezi. Anyway, I'm so privileged. That was what I want to say. Good. Nna echetara m na mgbe ikpeazụ m kwuru okwu ekwuru m na ihe a na-anụzi kịta na ike gwụ. Mụnwa na-ekwu maka onwe m ebe nsi nne na nna mụrụ m. Nne m ga-agwacha gị gwa gị na nweghị onye mụrụ nke osu n'ala. Afụrọ m reason nwata nwaanyị azụrụ azụ ọ bụrụ na ị nwere ezigbo omume n'ịjọkọta ọ bụrụ na esi n'ụlọ ezigbo ụlọ ị ghara ife onye nọrọ. It might be no, but at the same time, sorry no, but for some reason nwoke ya eji sị m na m ga-adị ime before ọnụọ m maka gịnịzi ọ bụrụkwazịra na anụ nụrụ di ọ wụna nke nwoke ahụ nwere nsogbu ahụ eme anya awa gịnị ka anyị eme so ọ dị njọ. It might be no, but at the same time ọ dị ka o dum na bounce back amamihe mele gaa n'ihu a na-enebe ya. So ọ dị to me ọ bụrụ ezigbo ihe. Ịghọtago ọmụmụ ọkụkọ ifuru ọmụmụ o si na chi o nweghị ihe imecha ọsọkwa gụje nụọ nke agbapụbeghị agbapụ ndị a na-akpọ tantam. Enwere onye mma tantam ihe ọ nọrọ wee nke agbụdụ na amụ enwere ihe emere ihe ọkụ a na-emegasị ka egwuregwu ya mụta. So weda na ị nụrụ tantam weda na ị nụrụ nke nwere 100 wounds ọmụmụ si na chi. So ọsọkwa ihe so ya anya wụrụ ekweta m na-enwe ihe melụ m na marriage ya mbụ mana o nwere ike ọmụnụkwa nke ịbụ ahụ along the line ya na-ekwukwo n'ịdị ime inwe ike ịdị ime kịta ihe eme echi niile o nwere ike daa delu asị na miscarriage ndị ya ewepụrụ mbụ ahụ so chukwu onye ahụ lọtakwa onye ọzọ ihe ọ ga na-eme. So isi na nwatakịrị nwaanyị ya dịnata ime wee nụọ ya ọ bụrụ ihe Igbo as long as Igbo dị concern ọ dịrọ mma n'anya chukwu n'anya. Ndewo nwanne anyị Chioma anyị ga-aga n'ihu kpọbata nwanne anyị Chimaobi m nwanne anyị nwaanyị gaa n'ihu tinye ya okwu ọnụ nkeji abụọ. Ndewonu ndị Igbo ibe m ekene m unu nke onye chiri ya zere. Ihe mee na ya bụ ukwu bụ na nke mbụ bụ na uche onye adịghị njọ. Uche nke m o kwesịrị ka nwoke buru ụzọ ka nwoke bube nwa ụzọ mgbe ọbụla ọ chọrọ ije nụ nwaanyị. Amakwa m na nwa so n'ihe eji maka ya anụ di na nwunye mana o kwesịrị ka ibube ya ụzọ maka na ihe njisi na o kwesịrị ka ibube ụzọ bụ na ọ bụrụ mmadụ na-enye nwa ahụ ọ bụrụ ihe ị ga-asị nọọ ihe a ka anyị ga-ebukwa ụzọ mee enwere ike ikwuo ya nwa ahụ aya ha abịa. Isi na ọ bụ na nwa na-abịarọ enwekwa ndị na-eje nụ ọzọ ịnụcha ya enwekwa ike ọ bụrụ ofu ihe anwa nwekwa ike ọ bụrụ na ọ dabara ọ da-adị mma ibube ihe anwa ụzọ. Ọ na-adị ka bụ ịma Chukwu aka ọ na-adị ka ọ bụ ịma Chukwu aka ọ dịrọ mma nyanwa bụ nke mbụ. Nke bụ ọ bụ na mụnwa na-afụtawa onye na-adị na-ekwu ụdịrị okwu anwa ka onye na-adịbe nkwadebe ịnụ nwaanyị. Ọ na-adị m ka onye anwa adịbere nkwadebe ịnụ nwaanyị maka na dịka nwanne anyị nwaanyị si wee kwuo nwekwanụ miscarriage ma ọ bụgo na amụchara ya bụ nwa ọ nwụọ ka ihe ga-eme ma Chukwu ekwena ahụ mana ọ na-eme ọ ihe na-eme ka eji ama atụ. Nwa ahụ nwuzie ọ na-emanụzi nwunye gị na nwunye gị ama mbizi ịfụrụ ya. Nke ịbụọ
nke ịtọ dị na ya bụ na ọ bụrụ na ihe emebugo gị, anyị ma na ihe emebugo nke nwoke n'eziokwu, maka a sị na onye ihe izizi mere ada ekwe ka nke ịbụọ mee ya. Mana ọ bụrụ mụnwa ka ndịrị ha mee, ihe m ga-eme bụ itinye ya Chukwu okike n'aka. M ga-asị Chukwu, ihe bụ uche gị ya mee. Na achọrọ m ịmụta nwa, ya nye m nwaanyị ga-amụnwu nwa. Maka na ị na-enye mmadụ manụ ka m ga-echi sụọ nke a n'Igbo kịta, ị na-enye mmadụ iwu, inye m iwu na ị ga-adịrịrị ime tupu ị nụọ mụ. O gosikarị ịfụnanya. Nwanne nwaanyị, o nwere ajụ chọrọ ịjụ. Ọ bụrụ na o nwere nwanne gị ma ọ bụ enyi gị chọrọ ịnụ nwaanyị ma ọ chọrọ ịnụ di, achọpụta na di ahụ ọ na-anụ na ọ nụbugo nwaanyị mbụ, ọ bụrụ na enenechana, ọ bụrụ na nke nwoke ha amụtawo nwa, ị ga-asị oyigo nwaanyị ahụ ya ga-anụọ nke nwoke ahụ? Igbo TV ya na isiokwu anyị akịta abụrụkwa ofu. Ọ bụrụ ofu. Nekwa anya ọfụma, ọ bụrụkwa ofu. Nke a bụ kịta. Nke a bụ na ị gwara nwaanyị ihe ya na ya ga-abụ ofu bụ na nwoke bịara ịnụ m kịta, maka ka m jiri onwe m na-ama atụ, ntị onye anwa na ị ga-atụrịrị m ime, maka na di nke m nugoro anọ a na-atụ nwaanyị ime. Ntị a nna m na m ga-enetekwa ga-enete ka mma ka ị na-atụ nwaanyị ime. Ọnya nwa bụ ihe ya na nke a yiri. Ajụjụ ịjụ m kịta ya na ya adabarakwa. Ịma ihe mere nji jụọ gị nyawa ajụjụ, isi na ọ ga-ekpe ekpere. Ịma mgbe ụfọdụ ana m abịa, mgbe ụfọdụ o nwere ihe Chukwu na-ekpughere anyị dịka mmadụ. O kpughere anyị dịka mmadụ, o nwere ihe mere o ji kpughere anyị. O kpughere anyị ya ka anyị hapụ iji were na-ebi ndụ. O kpughere anyị ka anyị gịnị, ka anyị nwee ike were na-eme ihe anyị na-eme. Ugbu a nyawa ihe o dogo anya na-ekwe ihe na-eme, ihe mere nke nwaanyị a, maka ọ ahụ ihe iwe, maka na ọ gwaghị ya agwa, maka ọnwụ na ọ gwara ya agwa, ọ gara ịma otu ọ ga-esi were kwuo onye ukwu gwara, mana nke nwaanyị akweghị agwa nke nwoke. Ndị Igbo si na anwụ gba nwatakịrị ọhụụ okporoko iji ọ ga-ekpe ekpere, nke ahụ eziokwu. Mana ana m asị na ọwụ ihe mụnwa ga-eme, mana o wepụtago onye awụ okwu n'ụbọchị nke tata. Ihe mere nji jụọ ahụ mgbe isi na ekpere ka ọ ga na-ekpekwa ekpere, mana o nwere ihe ndị ọzọ o kwesịrị ime dịka mmadụ. Ka anyị hapụgodi otu ahụ, ka anyị nwee ihe nwanne anyị nwoke ewekwana iwe. Ihe m na-ekwu bụ, ọ bụrụ na iwu na ọ ga-eje mewe ekpere n'isi aka ọnwụ. Ihe m na-ekwu bụ na ọ bụrụ na m chọrọ ihe akịta, m ga-asị Chukwu na achọrọ m ihe do taa, achọrọ m ịmụta nwa. E nwere ihe bụ na mmadụ ga-enwe nkwubi okwu n'ime onwe gị. Ikwubi okwu n'ime onwe gị, ọ ka gị obi n'ihe anụnwa kịta anụnwa na-ekpebigo m na m ga-enwe ihe a ndị na otu ọ dịrị m n'obi, otu a m kwuru ya na Chukwu ga-emere m ya na nwa. Ọ bụrụ na ọ ga-eje buwe ọnụ kpewe ekpere ka o nwee ike nụta nwaanyị ga-amụnwu nwa, ịfụrụ ya. Mana ịma na o nwere ka ọ dị ịbịa sị mmadụ ị ga-adụkwara m ime tupu ma amakwa m na ihe na-ewu ugbu a, ọ na-ewukwa, ama m na ya nwa na-ewu oge ugbu a. Mana nke mụnwa ji wee bụrụ mmadụ, ọ dịrọ m mma. Ekene m unu. Ndewo nwanne anyị nwaanyị Chimaobi m, ị na-ekwu ka obi gị dị, Chima obi m, Chineke gbakwa obi. Nwanne anyị Chukwu, gaa n'ihu tinye okwu ọnụ. Igbo ekene m unu. Ndewo. Nwanne nwaanyị Chioma, okwu ga-amaka. Chimaobi m, okwu ga-asọgbu n'onwe ya. Mana anyị ma Igbo na-atụ ilu sị nwatakịrị nne egburu nne, ele ihe ọ ga-eme. Nwatakịrị na-akpọ gị sị gị nna bịa bịa, ọ mma gị gburu mpa gị, ele ihe ị ga-eme. Ị ga-egbu mma gị? Ị ga-egbu na mma gị na igbu na mma gị ga-ewe ọfa n'ọhịa. Ị ga-eme ọkwa ị gakwurukọ mma gị ebe mami wanyị jikwakwa ndadị, wanyị jikwa mgbu dadị ka ha aga. Ihe gbasara okwu a, mana okwu a na-ekwu na o sikwala ike o.
okwu agbara ezigbo ọkpụrụkpụ okwu ifo na-agwa ọ gbara ezigbo ọkpụrụ gbasi ọkpụrụkpụ ike ka m were onwe m magada atụ mgbe mụ na nwaanyị m matara ndị be ha kwuru na mma anụ ya fe kwuru na mma anụ ya a na-ekwu ana m abịa a na-ekwu ana m abịa enwe mgbe adọgide ya bụ ife ibu mgbe m mechara gbanye ya ụlọ aka nke a na-akpọ nke ndị oyibo na-akpọ engagement egwu ekwere ya gwa nne ya na-agba ego m ụlọ aka ọ pụọ ọgbanye na ka ọ bataba o wepụ ya maka gịnị maka ife nne ya ekwu ya bụ ife megide si ya ọ bịakwa njụ ma nne ya ọfụgwụgwọ ebe agbaghị n'aka ọsị agịkwa n'ife na-eche ọsị m nwee ndidi na m nwere ya ndidi si ya ngwa nsogbu adịrọ ndidi ya ka a nọ na-enwe ịma na anyị bụ nwoke ọ na-ewu anyị ewu ụmụ nwoke ọbụla chọrọ rizọtụ mkpọ ọnwa nwanne m nwoke mkpọ si ya nna nekwa ife na-eme ife na-emesi m jee ndị ọgọ m gwa ha na m chi ịbịa for introduction ka mkpụrụ ụmụnna m bịa ebe ọ bụ na unu ncha nọ hia enwere my family members nọ hia ka emegodi introduction then anazi ebe anyị akwụ ụgwọ isi nwaanyị mee ihe ndị ọzọ ya eme ọgọ m nwaanyị sị mba na m ga-agụdo nwoke m ebe m na-akọdo ebe a na ọ ka dị too early my senior brother nọ hia kpọọ ya si ada elekwa ihe megede ya sị m chọkọ milo nne m mza ya sị m chọkọ milo mza ya sị m chọkọ m si adị kpọla m obodo atọ ya sị m ị hụrụ ada n'anya m si ya yes ya sị m ị hụrụ ada n'anya m si ya hụrụ m ya n'anya ya sị m chọkọ ịchọkọ onye ọbụla zụ ike gị tụọ ya ime m si ada esi gịnị ya sị m chọkọ ịchọkọ onye ọbụla zụ ike ma nne ya ma ụmụnne ya ma onye ọbụla zụ ike tụọ ya ime si oke ọ bụrụ na ya ga-ebi okwu a ka anyị gawa ije ya mere kpọọ nwunye m si ya nna afa ị ga-ala ka ịdị ime na ya sị m why not si akwụkwọ ka m ya sị m why not m si ya ngwa anyị bido mewe detin ka anyị mere ọnwa ebe anyị meritere pịa m gbugoro ụzọ gwa ya sị ihe mere na ị ga-alagodo ụlọ ele mgbe ị lara ụlọ last ya sị na kemgbe ya bịakwara ebe England na ya laba ebe anyị sị mgbe ihe mere na amala ka ị lagoro ka ị gaa hụ ụmụnne m marakwa n'ebe m si ya lachaba anyị lọta hia nwechaa aṅụrị ewute ụmụnne m o rughị izu ụka agbọzi ebe ọnwa atọ o si ụlọ lọta ya tụrụ ime isiokwu ma bụrụ gịnị mgbe mụ na ya mata achọrọ m ka m mee ihe otu esi eme ihe mana otu m si kwado nya bụ ebe awụ ọkụ so ịma ọ na-adị mma eche ịgba bọọlụ anyị ma a na-agba bọọlụ enwe infọmeshọn ahụ na 3-2-1 na wọkụ nke gba 4-2-2 so achọrọ ịgba 3-2-1 na ka emeghị otu esi eme ya mana wọkụrụ mmezi dị ọda wee ran ama mụ na anawata ihe m na-ekwu ụlọ n'anya ọtụtụ ụmụ okorobịa na efe ha na-emezi sorry to interrupt you. Ihe ị na-ekwu dị iche na ihe anyị na-ekwu ọkwa ịma ofu okwu a ka mụ na gị na-ekwu chia ka m kọwachala gị chere ka m bịa nne m nkọwachala gị ife a na-ekwu na ịma enwekwa ọ na-abịakwa m na-ekwu okwu na laik ikwu gbatalụ mbe na ụmụ ya jolokwu ugboro ne ka ife ga-eme fefe agbala ife ndị sakwa n'ife asa ife asa nwoke a na-ekwu okwu ebe a o megie nke izizi emegi ya nke bụ ome ya onye na ọwụọ n'onye iberibe ome ya ugboro na-abụ onye na ọwụọ n'onye iberibe otu anyị nche niile nọ na studio na-ekwu okwu enweghị onye nwanne ya nwoke ga-eje nụta nwaanyị ya bụ ife mee unu ụmụnna anyị ndị nke nwaanyị ama m ka unu ga-esi nna ka abụọ dị nke ama m otu o ga-esi wute unu maka na nke nwaanyị ihe o mere adọrọ mma maka ọ bụ na ọgwa nke nwoke si ya nna ada ama
nekwa ka o sitere mana ịmago na ụjọ na-atụ ya bụ ahụmago na okwu a na ya bụ ife ya wụ ọkọrọ o mezie na ọka ya banyezie dị a dede banye ahụ ihu na anaghị aghọta ịmakwa nwoke chọwa nwa gị mara na ịrụ ọtụwa ọrụ ịhụrụ nwoke chọwa nwa ịchọwa ịtụ nwaanyị ime gị mara na ịrụ ọtụwa ọrụ because number one ka nwaanyị ga-akpọga enwe ebe ọ na-akpọga enwe ebe ọ na-aga akpọga aka akpụrụ ga ga-akpọcha gị ebe a ga-agba ịcha gị mmiri mamịrị n'ọnụ gị ṅụọ adịjụ na ị gaghị aṅụ ya ha asọ ofe ọtọ gị n'ọgị ka o si n'aka bikọs ịṅụ mamịrị a pastọ gbere na komkom na ya mere eji atụ ịtụla ime so ụmụnne m ọ naghị adịcha izu ịmakwana mgbe nwunye m dị ime mgbe nwunye m bịaziri dị ime ya ala ya na mme ya mgbe ya na mme ya dị lewe hụ na ahụ echenjiele ya sị mme ya sị ada nne m nwa m ele ihe megere ya sị m ya adị m ime wit ụjọ ịmaghị ọgọ m nwaanyị mere ọ sị ihe ọjọọ tụkwa m okwu a ma mma ebe izu ụka ịtọ ka ịnọ banyere mụ na ya nọ na ihe dị ka afọ istaa na ihe o mere ọ sị na nne ya ji nwaanyị rituo n'elu bed ebe ọ nọ bụ ikpere na-abụ n'ala chilie aka elu si Chineke ekele dịrị gị amami na ihe m na-agwa gị na dị Chineke ekele bido kpewe ekpere kelewe Chineke site na ọdishọn ọ sị na ọ dị ime nwunye nwaanyị si ya ya ekele Chineke ka m hapụgodi otu a na nwanne anyị nwaanyị Chizọba tikwala ya ọnụ ka anyị na-aga nwanne anyị nwaanyị Chizọba ụmụnne m ndewo ma nwanne m nwaanyị unu cha niile kwuchalụ nnọọ ọfụma ihe menụ bụ na o nwee ihe m ghọta n'ihe ọga Chukwu na-ekwu ihe ọ na-achọ ịkọwa bụ na o nwee ndị oyibo kpọọ to compromise nwoke na nwaanyị ikwekọrịta n'otu a ka ọ ga-adị tupu anụwa nke nwoke gabiga ihe ọ gabiga eziokwu mana ịbịa gwabazi nwunye nke ọfụ na ọ ga-adị etu a bụzi nke m ekweteghị ọfụma maka na ọ bụrụ na ha abụọ ga-anọkọrịta kwekọrịta na ọ ga-anụ na ọ ga-adị ime tupu ọnụbịa ama na nke a bụ nkwekọrịta mana ịbịa ube sọsọ obi nyanwa ọ chọghị ịnụ n'ebe nke nwaanyị na-ekwu bụzi nke m ekweteghị ọ dịghị mma ịbịa na-asị mmadụ afụgokwa m onwe m n'ọnọdụ a and mụnwa na onwe m sikwu na m achọghị ya maka na ịchọ ịnụ mmadụ ịchọ ịnụ nwaanyị ịgwa onye ị na-achọ ịnụ na ịchọ ka ọ dị ime bife n'ụwa ya ịnụnụ from nke nwaanyị mara ihe nke nwaanyị ga-ekwu asị m kwukwa mma asị ndị ụlọọgwụ nwere gynecologist akpọje nke nwaanyị ebe a elele ya ma na onwe ihe melụ n'ugwu ma na ọ ga-atụta nwa ime ndị teknọlọji wepụtagoro anyị ihe niile a ka e wee malụ na arụ adịkwa onye a eje enwe ihe a na-akpọ genotype and blood group ụmụ ihe niile a ka a ga-enenesi manụ na onye ahụ nọkwa ọfụma so no sorry ana m atụrụ ndị health service anyị aka gaa n'ihu Chizọba so no ya nwa bụ ihe m ga-ekwu ọ gachọ ka ekwughị ihe niile o kwughị ihe niile o nwezi ihe ọzọ ma m ga-ekwuzi n'okwu a nwanne anyị tupu anyị aga n'ebe nwanne anyị Chimaobi nọ ị na-akọwa na ọ bụrụ gị nwa ị ga-ajụ ị gaghị eme ya wụ ihe ọ bụrụ na ya nwoke nwụrụ gị n'anya na ị ga-asị mba na ị gaghị eme ya ọkwa ya mmasị mba ihe mụnwa na-ekwu bụ na ebe nke nwoke si abịa ana m afụ ịta ya ka iwu
ana m afụ ịta ya ka ọwụ na otu o si were kọta ya akụkọ ọ tinye ihe ka iwu ị nwere ike kpọọ ya iwu mana ọ kọrọ nke nwaanyị ihe ọ hụgoro na mgbe gara aga wee si na-ekwe ibe ọwụ na nyawa agbụsi agba ya na ya nwa nwatakịrị na ya achọghị na ya hụzi okporoko ijiji na ụjọ na-abịazie ya na-ekwe ihe ya na-eche ma dịka o nwere ihe ndị imesachara aka ugbu a maka ihe gbasara ihe ndị oyibo na-akpọ fertility test na ụmụ ihe ndị ọzọ ihe ndị ahụ magbukwara onwe ya mana nke nwoke a o nwere ihe o bu n'obi o ji were sị nekwa otu isi chọọ ka ihe mee ya dịka mgbe nwanne anyị Chukwumilo na-ekwu nke bụ eziokwu na ụfọdụ ndị mgbada na-achọ ka ihe hapụ ime ha tupu ha amara ihe ha chọrọ iji ihe mere onye ọzọ were mata ihe ka m hapụgodi otu ahụ ka nwanne anyị Chimaobi kwuo ihe ọ chọrọ ikwu anyị ga-anachite ebe nwanne anyị Chizoba nọ. Chimaobi gaa n'ihu. Ndị Igbo ekene m unu. Ndewo. Ma ndị na-ege anyị ntị ma ụmụ nwanne m mụ na ha nọ ebe a n'obi nke m ihe nwanne anyị nwoke Chukwumilo mee ọ jụrụ nwunye ya ị ga-achọ ka ị dị ime ugbu a nwunye ya sị ya gaa n'iru ịfụrụ ya ọ bụrụ na nwunye ya si ya mba o na-achọkwa m ime ihe anwa ndị be anyị gwara m na nchọkwara ịma ihe bụ obi ndị be anyị dịka nwanne anyị nwoke Chukwumilo gagoro ma mee asị ya chetugodu ọ bụrụ na nwunye ya si ya biko ya chetugodu ka mmadụ ihe bụ obi ndị be anyị ama m na nwanne anyị nwoke Chukwumilo ga-echetụkwa ịfụrụ na nke anwa dị iche n'ihe anyị na-ekwu ihe ọ bụ na m bụ nwoke anwa ihe m kara ime bụ na ebe ọ bụ na m hụrụ nke nwaanyị n'anya o nwere onye ma mgbe nwa ga-abịa ọ bụ ha na nke nwaanyị ikwe ka mụ na ya na-emekọrịta nwunye emekọrịtawa o nwere ike ime abanye o nwere ike nwa ha abịa mgbe ahụ nwa bịaziri o nwere onye ga-ekwu okwu ije wepụ ya maka ha na-abadigo nkwado ịnụ di na nwunye ọ bụ na nwoke ahụ tinyere ya n'anwa a ga-edinwu ya Igbo TV a sị na ọ bụrụ iwu ọ bụ iwu mere o ji wepụtawa ka onye ọzọ ọnụ ya maka ọ bụ na nke nwaanyị kwetere ngwa nsogbu adịrọ ọ bụ na m ga-adịnwu ime ọ bụ na o kweta ọ karịa ịpụta iro akaghị iwepụta dị okwu ka anụ ya mana nke nwaanyị achọrọ ya n'anwa ihe a bụrụ nkwekọrịta ha na-abụ maka ọ bụ na nkwekọrịta onwe onye karịa ịnụ ya ihe a ka m chọrọ itinye ebe anwa na nwoke ahụ nwere ụzọ ọzọ ọ kara isi wee mee ya bụ ihe ma ya pụta na ma mmadụ anụ narị onye m chọrọ itinyekwu n'ebe anwa nwanne anyị nwaanyị Chioma nwere ihe chọrọ ikwu ihe m na-ekwu bụ ihe Choko na-ekwu dị iche na ihe anyị na-ekwu na mụ mitiri nwoke mụ na ya na-ayị ọ mụ na-echọ ịnụ onwe anyị ọ sị m nke mbụ na esigodu m jee ka njem ana m ya amụ nwa m asị gị ịnọkwa I had no problem mana ị na-eje m nwa na-eje mụ na gị ga-eso jee biko ofu ihe ahụ ka ọwụ maka ụmụ nwoke kịta enweghịkwa ihe dị ha na mgbada apụta buru ebo nwaanyị nke ahụ nke mbụ nke abụọ bụ na mmekwe anyị bịa ọ bụ na mụ ka o si n'aka ọ wụrụ nke ka o si n'aka anyị amara ihe anyị eme kịtazi adoption dị common kịtazi enwere lot of remedy to na-ewetunata bekee gị maka onye sụọ bekee buru ibu a na-ewepụ ya gaa n'ihu Choko ma dị Igbo class nsogbu adị akwa na azụ ụlọ ebe a ka ibi nsogbu adị na mma achọ ịghọtago anyị achọ ụzọ dị iche iche ka anyị wee malụ enyemaka anyị nwee ike inwe ekwubugo m ihe m kwubulu bifo bụ na ọmụmụ si na shi ọkwa ifuru ọmụmụ ọsọsọ onye anọ n'elu na-enye ọmụmụ enwe nke ihe emechaa kịta isi na oke ọ dị n'ime amụọ na bifo ịgbara ihe na-eme wuo ihe niile apụọ ọ pụ imegere kpakwa n'isi
ịkpakwa n'isi ọpụkwa onye mma mmegolu miscarriage like 4-5 times ịghọtago but at the same time sọsọ ihe onye ọbụla ga na-ayọ Chukwu ọkwifu di ya na-anụ anụ ọkwifu nwaanyị ya na-anụ anụ ọ Chukwu na-enye mmadụ eziokwu o bekee eme ụdị nke obodo anyị nọ na ọ dị egwu so o wee bulie ọhụ na nwaanyị dị ime nwụchike ebe niile ewu na ọmụcha ha na ema na marriage ebili ọkụ no ka ha eso nwoke mụbụrụ nwaanyị ihe mee ya enwere ụzọ esi we have culture enwere ụzọ esi eme ihe nwaanyị godudo onwe ka ịma na nke nwaanyị na onwe ka ahụ ya esi megharị ịghọtago before ị na-ejezi enwere ụzọ esi eme ihe nke ihe esi anụ nwaanyị and gbakwa nwa na di na nwunye a dị iche iche enwere nwoke na-amụgolu nwaanyị ọwọkụhọ nke mbụ nke ịbụ awọkụ so ihe ọ ya achọzi kịta ọmụgo nwa o nwere nwa ọ ya achọzi nwaanyị dị advance ihe ne ya anya after 50 nwoke na-achọ nwaanyị ya amụle nwa ịfọ na onwe ka ọ na-egbu ihe na-achọzi nwaanyị anyị amụrụ nwa sef ka o nne ndị amụrụ amụ anya ma ọ bụ ka gị na-ebiri ọfụma okpefu nweghị ihe n'elu ụwa karịrị peace of mind ndewo nwanne anyị nwaanyị nwere ihe ọsọ ego mụjuo 1 million ọsọ ego mie enwere ezinụlọ ebighị ebi ịbụ nwoke ọ na-ata efu nwaanyị ọ na-ata ọmụmụ so n'ihe anyị ji anụ wee eziokwu mana ọhịa anyị eburu ụzọ nwanne anyị ndewo Choko ọ gbọrọ gị aha were kwenye nwoke ma onye akpọrọ aha were were iji azara ọnụ gaa n'ihu zara ọnụ gị Igbo ekene m ndewo Sapi nwanne m Sapi nọ okenele jeleti n'ụlọ ụka Sapi na Canada jeleti n'eluigwe gaa n'ihu Sapi Igbo bụ Igbo somebody kpọọ phone now na m na-ekwu now ma my volume dị down anyị na-anụ ihe na-ekwu ọfụma ọ dị ka mma hapụ ka m bata again nsogbu adịghị gaa n'ihu Sapi Igbo bụ Igbo ekene m unu ndụ mmiri ndụ azụ nke onye chi ya zelu afa mbụ Peter Ude epeji malụ mbụ Sapi abụ m onye Nise Anambra steeti ụmụnne m daalụ ana m afọlọ kwere mana asị m ka m ga-egodo ntị malụ isiokwu bifo ntinyebe ọnụ eje m leti mana ịma anọkọta eje chụta iwe ụmụazị ga-eri anọ n'ọnụ ụzọ eluigwe ụbọchị ahụ nọ nne ya anya ịbịa leti nchuchi gị agha azụ enweghị Sapi tupu aga n'ihu kwuo ihe ọ chọrọ ikwu tupu ya abịaghachizie mgbe m ga-ajụ gị ajụjụ aga m eme ka ị mara gaa n'ihu ka afa m bụ Peter Ude abụ m onye Nise ifejimalụ m bụ Sapi and ebe m si akpọ kịta bụ na mba Canada ka m si akpọ ana m esonye unu n'ife unu na-ekwu m na-ege ntị ga mmalụ mgbe a ga-akpọbata m nwee ofe okwu ma ebe onwe ike ntụnye a sị na asị anyụka amịrị ọnụ ọgba ọfụfụ onye tụnye alụ nke onye ọzọ atụnye nke de ndị ụmụnne anyị ma anyị nwa na-amụtakwa from ife ndị onye ọzọ na ife ndị ọzọ gabigagokwa ọ ya bụ n'ụwa na-aga daalụ na ụmụnne m daalụ nwanne anyị nwoke Sapi ihe nwoke ọma nke ọma daalụ Choko ngwa orugo gaa n'ihu mana ị ga-egbu nke Igbo ekene m ụlọ ndewo biko banyelu n'ife nwanne ya nwaanyị Chioma kwu okwu ya makwara mma ka o ji bụrụ nwaanyị okwu ya a na-agbaga ya agbaga mana ịma na asị na ebe nwata na-ebe akwa na-atụ aka ọ bụ na nne ya anọghị nna ya ga-anị nwa okorobịa a na-ekwu okwu ebe dịka akwụ sikọ ya na nwata nwaanyị a fa na ọ nakarị otu afọ kwa ya ekene dele
ọ bụrụ na fa anụgodi na nwunye na ọkarịa otu afọ ana ọ bụrụ na fa na-abụ anọrọ anọ nọ na fa na-abụ nọ isiokwu anyị na mgbede a bụ na nwata nwaanyị agwara nwata nwoke nekwa ife na-eme maka nwanne anyị nwaanyị Chizọba si ejebe ụlọ ọgwụ ejemebe nke ọzọ eziokwu na anyị eje ụlọ ọgwụ mana ọ ya aka mma bifo ijebe ụlọ ọgwụ imegodi ka onye ọgị na ya na-abụ malụ ada ama na ọkwa nsogbu ị na-enwe na-arụ gị bifo ejebe ụlọ ọgwụ a ọsị ya ọta m nọ na ya anakọtasị m nna nsị gị nna na m chi ịtụ gị ime ka ị mụrụ m nwa ka esi m na anyị ga-eje ụlọ ọgwụ ka ị na-enene onwe m ị na-enene onwe gị a na-akụ ụda aka akụ ọ m ga-alụ gị ka ọ gị na-alụ m onwe ihe m ga-achọ itinye mana nsogbu adịrọ gawa n'ihu. Chere were iwe nwanne m nwaanyị emechi gị otu anyị nọ na m ga-aga ịlụ nwaanyị bụkwu nwaanyị m ga-alụ mụ na ya alụọ oke anyị lụọla alụ anyị lụọ ọ ma anyị alụba alụ anyị bidogodo ị na-agwa m na m hụ nwata nwaanyị na mụ na ya na-abụghị alụgodu nwata nwaanyị mụ na ya na-abụghị alụgodu mụ na ya na-abụ ọ gaghị na-enye m something ka mụ na ya anyị agaghị na-arụ ọtọ anyị ga na-ara n'ọtụtụ elu emewe ihe a na-eme oke ọkpa ịkpa achọkobido na-ata okwu alụ na ụmụazị na-ege ntị ife anyị na-ekwu na-ata okwu alụ ụmụazị ihe ama ịmaghị ya ama mana na-ata okwu alụ ama m chere m ekwu ụka ị na-achọ ịgwa m na o meela m bifa enwe m akọla enwe akọ nkọrọ unu ya agwara unu ayala nwata nwa agbọghọbịa n'obodo a afọ abụọ ọ na-abịa n'ụlọ m na January to December mana m si ya nye m ihe a eme ya ajụ na ọ ga-enye m ya woo Virgin Mary ndị ejikwa edi ihe agụọ m mgbe ya sị achọrọ m ime travel ya sị m gara na m gachala m lọta m sị mba ị gaa n'ụlọ m ama agbachi ụlọ ya m ga-eme ama fọs ya kpọrọ ya pụọ m ruo ọ gawa gị ịgba bọọsụ mmena m na gị ịba tren ndị ọja na wolu na-echi ya ọ baa bọọsụ m tọ nọ latụwa kpọọ onye ọzọ abịa m nyụọ sọmtin arụ nga mmụọ sota nọ nwegoro nwata nwere nwaanyị ọzọ mmite nwata nwaanyị ọzọ na ota mụ na nwunye m na anyị bido na-eme something m si ya nne ịchọrọ ịchọ ya fa idigodo dị ịmụ nwa na ya bụrụ na emela m ihe ọjọọ na-enwe ihe ọjọọ mere asọ onye ọjọọ na-efu ụzọ ị ga-eji bikọs na m tụrụ gị nne idigodo dị ịmụ nwa ga-esi na ị gaghị alụ a na-ehụ m n'anya na ịhụ m n'anya ị ga-asị m why not ka anyị mewe something mgbe emewozi ihe dị ka otu afọ abụọ ọnwụ na nwe ihe bagadi a then anyị gawazi ebe a Chizọba ịsọ ndị bekee anyị gawa na nke ndị bekee na mụ na ga-aga ajọ nsọ mata ka enwebụ ihe mere ma enwebụ ihe m nyụrụ anyụ sef isi m ka anyị gawa ụlọ ọgwụ ime gịnị lee na ụlọ ọgwụ ga-eme isi m ka anyị ga ụlọ ọgwụ ya na iji na-ahụ na na-agwa gị that moment kwuru okwu that moment isi ka mụ na gị ga ụlọ ọgwụ ị ga-ahụ m again onye nwere ekwuru ka anyị gaa ụlọ ọgwụ ka ike nne m onye ya na-ekwu onwe gị onye kwuru mba ekwuru na nwoke si ka eji ụlọ ọgwụ ana m ekwu from ihe i kwuru isi gị mitie nwoke asị gị ka unu ị chọkwara ịmụ nwa ga esi ya mba ọsị gị gwa ịchọghị ịmụ nwa isi aka unu gaa n'ụlọ ọgwụ ụlọ ọgwụ ị ga-eme gị na eleghị ọgịga ụlọ ọgwụ ga-eme ụta mba na gị lecha manya isi ka gị ụlọ ọgwụ Chocomilo. Hey, what are you doing? Sapi, sigo n'ukwu a. Eleke onye ite nwata nwa agbọghọ etere n'alụ. Gịnị ya just mewe ihe. Unu mewe ihe. Ọ bụ na ọbịa ya sịkwa unu gaa ụlọ ọgwụ. Ọ bụ na ọbịa họ.
esi m na ihe ekwe abịa mmasị hụ na onwe ihe na-eme m ịghọtago agwa hụ na onwe ihe na-eme m mana mụ achọghị ịmụ before mana onye kizizi dị young man ekwu okwu ya lụrụ enweghị ihe ọ gwara ya na udo mana ka nwaanyị manụ n'ime onwe ya na-eji ha ahụ enwe ihe dị iche o si n'aka nke nwaanyị Chokomiro gaa n'ihu kọwara nwanne anyị Sapi ebe okwu a si wee bido maka ya na onwe ya aghọtachaghị ebe onye nwe okwu si abịa ka o nwee ike mara otu o si tie ya ọnụ maka ndị Igbo inu sị na onye na-amaghị ebe nọ were gaa n'ihu kọwatara ya ka o nwee ike ghọta ebe a na-eje. Sapi nwanne m anwụchile m ọhụrụ ndị oyi ọka na-akpụ dị ya ka anwụ ọcha anwụ na-achakwa ebe ahụ anwụ na-acha kịta. Oke ka a bịa n'okwu eji n'aka enwe nwanne anyị nwoke nụ nwaanyị so nụọ nwaanyị a ya na nwaanyị ebili n'ụlọ a na-ebi ụbọchị na-aga ịmara Flavor gụrụ ekwesị na ebidosi ọ na-atọ ebidosi ọ na-atọ nwoke a na-anwụ ike wulu walawala ị na-agba ịgbado ụkwụ n'aja na-agba igosi na ewu Kiliwi Nwachukwu a na-agba ịgba ihe ọ na ị ga na ị na-agba blank gị na-eshutu blank anụkọtaza nwata nwokorobịa sị nne mgbe ihe agaala otu afọ nwata nwokorobịa ajụwa nne sị ya nne m eleghị ịkwado nsogbu afọ ise ọtọcha afọ ise mgbe abịaga na ana m ege nna afọ ise so nwokorobịa sị nwunye ya si ya nne m ngwa ebe ọ na agbakọtala m ụkwụ n'aja agbakọta ụkwụ n'aja maka afọ ise ha na-agwa gị na nwoke a agagidere ụlọ ekpere even na ọ ṅụchala ma kerozin ma fuel ka enwe ike mụta nwa bikọsa amagọ m ka o si adị lekwa Oscar Igbo mma na onye Nwachukwu daalụ na Oscar nwanne m nnọọ daalụ onye Nwachukwu anụmanụ ka ọ na ha nwanne m nwoke Pita so nwata nwoke a nọ na wute nwata nwaanyị afọ ise mgbe asịsị nke nwoke asị na ka jekene jụọ ese mara ihe mere ọ bụ na nwa baba amaghị akpụ ka ọ bụ na abụghị adịghị nkụ eluo n'ụlọ ọgwụ ọ bụ na nwata nwaanyị a nwere nsogbu and ọ ma na ọ nwere nsogbu ifo ya na nke nwaanyị anụba di na nwunye ya na nke nwoke anụba di na nwunye and ọ gwara nke nwoke si ya nna biko ya dịkwa ama enwekwa m nsogbu dị otu a mgbe dị otu a dị otu a so nọ ya bụ isiokwu anyị na mgbede a biko enwe ife iji itila anyị ka m gbazie nwanne anyị Chokomiro onu mgbe nyawu ihe dapụtara enweziri ihe dịka esemokwu ha abụọ nwezie gịnị wee kewaa nke nwoke chọziri ịnụ nwaanyị ọzọ mana ọ sị na nwaanyị ọzọ ya ga-anụ na nke nwaanyị ga-eme gịnị ga-adịrịrị ime tupu wee ọzi nke nwaanyị na-ajụzi nyawa ajụjụ wee sị ọwụ ihe kwesịrị ekwesị ma ndị Igbo si na agbụsị gba nwatakịrị ọhụzi okporoko ijiji ome gịnị ọ tụwa ya ụjọ maka ha sịkwa na onye ọ na-eme omume ọ ya bụ ihe mere nwanne anyị nwoke Sapi were nkeji tie ọnụ anyị na-ekenekwa nwanne anyị Chioma na-efu na-asị ya nọrọkwa ebe ọ nọ o richa ihe ọ na-eri onwe ike bata maka na onye ọbụla bịara n'ihu akwụkwọ anaghị anọ n'ihu akwụkwọ iri nne gaa n'ihu nwanne anyị nwoke Sapi gaa n'ihu ejikwa m ohere a na-anabata nnukwute odogwu nwanne anyị nwoke nwanne anyị nwoke daalụ nne ike nọsie ike anyị na gaa n'ihu daalụ nụ ụmụnne m Igbo bụ Igbo worldwide ekene m unu ebe onye nọ ya pụta ụla nke onye chiri nyazelu ọ ga-adịla anyị mma n'eke n'orie na afọ mana nkwọ anyị ga-adị ka echi maka na echi adịghị agwụ anyị bụ ụmụ Chineke ise ife nna-achọ itinye n'ọnụ anụgo m ife unu ukwu mana point unu make kịta bụ na ọ dị 5 years
arụ one fanọbụ ndị nke izizi nọbụ bifo ha agbasa ịma ihe dị na nwunye ụfọdụ oge ọ na-adị ka afịa akpa na afịa akpa bụ ife ịtọtalụ ibulu naba mana na ịtọtalụ nke adịrọchara mmadụ abụrụ ya bụ na enwero ngwọta ma nke ndị oyibo na-akpọ remedi na itinyere isi ọ bụrụ na ife ịkwado abụrụ efe fụrụ gịnị na gịnị ka ijezi je mee ka ọ bụrụ na inweta ife ị na-achọ. Ọ eziokwu na ụfọdụ na-asị na ọ bụrụ maka ịmụ ọmụmụ ka eji anụ di na nwunye. Na nghọta nke m, o so n'ofu ihe eji anụ di na nwunye and o so n'ofu ihe nke izizi eji anụ di na nwunye, ife ndị ọzọ sozi ya. Ọ bụ na m achọrọ ịmụ ọmụmụ, ndị ọcha na-eme ihe, ndị be anyị ụfọdụ ndị be anyị emebe gị ị ga-afụ mmadụ ọ dị 50 years ya na nwaanyị ebiro ana ụmụ ike nwaanyị nwaanyị nwoke as long as na ife o gwetara na ya kwadoli ya. So ka m banye na onye na ụdị na nwunye arọ nke izizi gaa arọ nke ịbụọ gaa arọ nke ịtọ gaa nke ịnọ nke ise afụrọ anụrọ ketuketu nghọtago afụrọ kirikiri ọkpa ma ọ bụrụ ndị nna ya ochie afụrọ kirikiri ọkpa nke eji afụ nke nnukwu. M nọrụ na ọnọdụ nwoke a m ga-ajụ ese adaese m ga-ajụ mmadụ eche arọ ise tupu njube ese. Enwere m ike na m enwe ka ndidi nche arọ na abamịtọ nje na nke ndị oyibo kpọrọ medikal jube ese ozugbo maka na onye ọbụla nọ n'ụwa a nwere oge chi edebelie, nwere otu o si kwado ụwa ya, nwee otu o si chọọ inwe ọmụmụ, nwee otu o si chọọ ịkwụsị mgbe ọ ya enwe ọmụmụ. Mgbe nchọpụtazi na efe na-eme ọ bụ na ọ n'aka nke nwaanyị ka o si, ọ bụ na fa na-abọ ekwekọrịta ụzọ egezi wee chọọ nzọpụta or solution, ọ bụ na fa na-abọ ga-agbasazi jebezie nke ahụ dịla ụfa. Mana enwego ndị pụta anụ ekwekọrịta ebe ọ dị otu a na na mana ọ bụ na nwaanyị ghọrọ aghụghọ ghọrịa nke nwoke wee banye na dị ọnọdụ. Nwanne anyị Sapi, mgbe anyị na-akọnyawa akụkọ ị ga-ebidokwa ibe kwesịrị mgbe anyị na-akọnyawa akụkọ anyị chefuru ịgwa gị na nke nwaanyị ma ihe na-eme mana so ọ bụ nke nwoke ahụ nke nwoke ọgwa nke nwoke ọ gaziri ga-achọpụtazie ka ọ gwawazi okwu eziokwu mgbe ahụ ihe na-ebe ebezigbo ọ bụrụ m bụ nke nwoke nwaanyị amalụ na ya nọ n'ụdị ọnọdụ ọ gwara m ọ ga-ewute m and manta nwoke ọbụla decide ife ọbụla o mee ụta. Onye gwa m one day na ọ chọrọ ịnụ di agbọghọbịa anụnwa ji o nwere ofu nwa be nna ya okwugide nwesị ya onye ị chọrọ ịnụ ọmakwa na ị nwere nwa n'ụlọ ọ sị na ya gwara ya nsị ya ọ ga-aka mma na ịnụtala ya ọ chọpụta na ị nwere nwa n'ụlọ ọsịzazịa na ya nara anụzighị on the wedding day ka ihe ga-eme nsị ya what is na ị ga-agwụ ya ọ bụ na ọ chọrọ gị ọ ga-achọ nwa ahụ ị nwere n'ụlọ nụkọrọ gị na ya na-abụ na ọ ga-abụ ihe mwụta na ịgwara ya na ị nwere nwa n'ụlọ o wee mechezie chọpụtazie n'azụ ka ọ gbanyego ring jee mechie wedding 10 million naira wee chọpụta na onwe onye dobere ụlọ nwoke ya ejebela onwe ya ma ọ bụ na nwoke di nwụrụ nke ahụ dịka ibie. Ọ bụrụ m nwa nwoke nwaanyị nọ n'ụdị ọnọdụ a nyenwa mana ọ nọ n'ụdị ọnọdụ a mebi amara m ihe o mego mgbe gara aga ọ nọọ nechọra ife obupụta ụwa na ọ bụrụ onyenwa kpata mana nyenwa mara mma afịa asị na ọ ghọrọ nke nwoke na ọ banyere na ya ka e wee banye ife ọbụla nwoke mere nke ahụ dị alụ nwoke mana nwoke ka nchịkọta ka onye ọzọ wee banye nwoke mezie n'ujenuga chọzi ịnụ nwaanyị ọzọ afọ ka ya na nke izizi gbasazi ịma ntachi ụta mana
isiokwu wuzi na onye nke ahụ ọ chọrọ ịnụ na ọ chọrọ ka ọ bụrụ na onye ahụ dị ime ewee nụla enwego m ọyị nwoke si that na onye ya chọrọ ịnụ ga-adị ime before ya anụrụ ya. Anyị nọ na Lagos eso mee grooms bachelors na everything. O megide tụwa the girl ime afọ the girl apụtago si na ya dị sure na onye a ga-amụli ya nwa. Mana mụnwa as mmadụ ekwetere m na ya, okwukwe nkwele ekwetere na ya. Maka gịnị? Na ịtụba nwaanyị ime n'ụwa ya na mụnwa ọ bụrụ njọ ife ọsọkwa pastọ gị na-ekwu ma ọ pastọ gị agaghị ekwu. Maka ana m asịfa ọkamma na ịtụbara ya ime je wepụ afọ ime, ọkamma na ịtụbara ime si ya ngwa n'ụlọzi bụrụ nwa na faka, ọkamma na ịtụbara ya ime n'ụwa ya. Mgbe m nụrụ nke m nwunye m adịrị ime mgbe n'ụwa ya, anyị anụchago nwaanyị anụ nwaanyị na July, lesson na nnụ nwaanyị na July, the next May after ọnwa ịtọ ọnwa na nwunye m dị ime. Otu aka okwukwe m si wee kwete, okwukwe m ekwetere that na ngwa ka ntụba lọk, maka na amagodo m na chi m kwetere na ya ga-eme m na nnụọ nwaanyị nwunye m adị ime ma ọlụ m ọmụmụ nwaanyị ma ọlụ m ọmụmụ nwoke. And o meelu m otu m si iri ya, atụbara m nwunye m nke ime. Ọ pụtaghị na nwaanyị adịghị ime ka nwoke na imelụ njọ na gị nwaanyị melụ njọ ogbugbu ibe ị ga-emede ọ dị adịghị ime ka gịrị ya na-ayị ọyị onoyiba yiba ọ dị adịghị ime ọ dị mma ọyị ọ dị mma ọnụnụ ka rapụgodi ya ebe a. Ndewo nwanne anyị ga-aga n'ihu kpọbata nwanne anyị nwoke Oscar ka o nwee ike kọwa onwe ịkọwacha onwe gị, ị gaa n'ihu were nkeji 3 were tibanye okwu ọnụ ka mmadụ niile nwee ike tibecha anya okwu. Daalụ nwanne ya Oscar. Igbo mma mmadụ. Ndewo. Oscar. Ndewo na afa m bụ Oscar Tochukwu. Daalụ nwanne m. Abụ m onye ezi Owerri n'ide mmiri North nke dị na Anambra steeti. Esikwana m London akpọ. Daalụ nọ. M gaba n'ihu. Gaa n'ihu nwanne m. Okay, anụgo m okwu eji na mbọsị taa n'ụka ọ na-ada nnukwu ka nwanne anyị nwoke bụ Chokomiro si egbu ya bụ mma na n'isi ijele. Choko daalụ. Nwanne anyị nwoke n'ise ndewo. Ụmụ nwaanyị sista anyị mmadụ na-abụ daalụ na hinne mana ihe ọ na-eme ụmụ nwaanyị anọghị mana ihe ahụ ezughị oke. Ọkwa n'onu aka iji biri daalụ na biko okwu a omika mana ka m mkpatụ ya ka obele nwoke sịrị na nwunye ga-adị ime tupu ya anụọ ya. Na mmasị nke m n'ochiche nke m ọ bụghị ezigbo ihe. Ọ nwere ihe a na-akpọ mmadụ buruchie ụzọ ọgbọgbu onwe ya n'ọsọ. Nwa bụ onyinye chi, ọ bụghị ihe eji ike eme. M emetụ aka na nka ma emetụkwazi aka na onye gọrịrị onye ọ bụla ya na-abụ. Nwa bụ onyinye chi ejighị ike eme ya, and iwere ike mee ya onye gbaa speed o ruo late, mana ijiri nwayọọ iluo ọsọ iluo ngwa ka ọ yinu ka ọ bụ. O nwere onye ya kwu na nwunye ya ga-adịrịrị ime bifo onye mee gị ka njụ onye ahụ ajụjụ kedu maka ọ bụzi na nwaanyị ahụ dị ime bikos na mmadụ abụghị Chukwu mebi na mgbe ọ na-achọzi ịmụ nwa asị na ya eme nke a na-akpọ CS nke ndị oyibo na-akpọ CS on the process unu ewekwana iwe na ntinye obere oyibo atampa wumbu ya mebie dị wumbu. Ajụrụ m ya nyawa ajụjụ. Ama m na ajụjụ ya jụrụ ihe ndị oyibo na-akpọ rhetorical question, onweghị ọsịsa, mana ajụrụ m nyawa ajụjụ. O were sị na ọ karịa mma na nke mbụ ọ mara na onye ya nụrụ nwaanyị, nke abụọ ọ mara na ya ma anya ihe mere oge eji wee nweta dị nwaanyị. Maka chetakwa onye okwu
ọgwa nke nwoke na-ekwu otu ihe si wee dị agata ahụ ise tupu ihe ndị a nwee ike dapụta ngwa ka m pụzi ya from side ya duto na ịkwagolu m ajụjụ si na-ejụrụ ya ihe mere na ihe dị n'ihe di na nwunye na mbido ya ọ na-adị mma iji asị ihe ọbụla iji asị wee bido o nwere ụdị ha na-asị just like nwata nwaanyị mụgolu nwa wee nụwa di ịgwa hụ dị gị na-enwego nwa izonahịa ya ụdị mmadụ ma ọsọ ya mmalụ m ụmụ 20 ma ọsọ na nchọpụtara anyị ga-dissolve that marriage because ọ bụghị divorce ihe a na-akpọ ya m dissolve because eji aghụghọ ntọ na onwe ya bụ na ahịa ọbụla eji mbekwu hibe na azụ na aghụghọ so ewegolo asị bido ya nke ndị oyibo na-akpọ foundation ya adịghị solid ọ bịa adịnata eziokwu ka ị na-ekwu nwanne m daalụ o mere m nye unu na-enye unu sample destin nke mere m ka m emechi ọnụ ka onye ọzọ kwuo ụzọ na-abụ mere m ihe na-abụ a na-ekwuta mosi na omego m nke mbụ bụ na ọ nwebu nwata nwaanyị mgbe m bịara obodo oyibo ọfụ ọ tego nnukwu aka ọ nwere nwe oyi nwoke mụ na ya bi n'ụlọ abụkwala ndị Anambra anyị onwe nwanne nwaanyị ọ fụrụ n'anya nke ukwuu oge ọbụla ya na nwanne nwaanyị a na-akpa nwanne nwaanyị a na-enetara ya ego ihe ọbụla gbasara ihe ego mgbe nwata nwaanyị afụ na anya lụrụ ya na ma mụ na ya afụghọ n'anya mmadụ nwanne ya nwoke makwa na ọ bụ ha ajọ mmadụ gwa na nwata nwaanyị a mgbe ezigbo mmadụ na ha si n'ezigbo ngwuru mgbe ahụ akwụkwọ m dị n'ime m wee sị ka mma asụbeli onye were uche ọ mara ihe m na-ekwu ka m kpọtazie mmadụ mee ya ka esi eme ya ka o jezie meelu m ya nyarụ ihe maka na m amabeghị mgbe nke ndị ọmụ na ha na-abụghị ya ebe emego m ya ka esi eme ya na mma nwoke onye were uche ọ mara ihe m na-ekwu ka ejezielu m dị ije akwụgo m ya na-akwụ kpọọ mma m kpọọ ụmụnne m si ha sị kwadobe n'ome mma m jejizie ndị unyom ha a na-akwado ịmagonu onye okorobịa n'obodo oyibo ihe achọ n'ịnụ nwaanyị nwee akwa ndị ochie niile ọ na-eyi ka o kposisie ya ihe nke ndị oyibo na-akpọ iche ibaf up change wardrobe zụcha ihe niile na-ebu a na-akwado nwa nwaanyị ya esi nri mgbọsa ya eme ihe maka na mụ ya abịaghọ maka na mụ asọ ọtụchahọ na wuti ndị mụ na ha na-abụji ihe so ka nye nwa bịawagodo ka anyị na-emezigodi ya kama ya bịaza na onwe ka esi eme onye ndị mmadụ mana onwe ka esi eme bịa n'obodo oyibo anụkwalụ ihe na manụ ama onye bụ onye mmadụ niile na-efenyere arụsị mana ama onye na-enye ya nri so ka m jiri nwayọọ na-ekwu na ọkanaezi amụghọ na iriri okwu ntị so dịka o si dị nke ndị oyibo na-akpọ die minute ọ fụzi abalị ọnọdụ ka abalị ịnọ ka ọ kpọtụwa na Obinna nke nwaanyị kpọọ m n'ọnwa ihe ya chọ ka m ya karịa ihe agago mgbe ahụ na ụma ịgwahọ m ya na ọ nwere ihe mere gị n'ụkwụ mgbe ị dị n'obere nwa n'inwe polio na-adịtị affect ofe ụkwụ gị excuse me sorry wee gwa m ya wee kpọọ m mma m ha wesị onye na nwanne m wesị ya ka unu jere ije ahụ na-agwa m na ihe dị otu a ha sị na uche ha dọkwu ya ka unu jos were obi aṅụrị bụ unu jee be ha jem ihe ka ha sị na ha gwa mkpọ nke nwaanyị wesị ka ihe ịchọ ka anyị mee uche ga-abụ na m etinyechago ego na m emechago ihe niile so na nwehọzi ka agabazịa sị wee ịka akwụkwọ n'oge maka na ogono n'ikwu na ime ya mana ndị m na-agwa gị mbụ na ama na ọ bụ na mgbụsa ahụ ya na-akpọta na Obinna ofu onye ya afụrịrị na onwe ka o si dị ma mgbe ahụ ihe emechi anọdụbe anyị afụrịrị ogo na afụghị ya mgbụsị afọ na onwe ụdị akwa iwe uche ka ghara ịma anyị afụrị and agwakwa m ya anịkwa m ego niile ahụ so ndị ọga si okwu ya besịa gịnị n'obego nwa m si m na m achọ ịlapụta ya kedu ihe ya agwa ndị unyom ha ya gwachago ma m achọ igbu nsị mma ya anwụghọ ọ sị m na ya akwụchago ụgwọ ma ndị ya esi n'ime ihe niile nsị ya na ya ndị niile amụ ego ahụ ịkwụ ha nwee ndị natanwu nata ha onwe ndị na-anata ha obegwo ka m kwubi otu a
nke ịbụa bụrụ na mgbe m fụrụ onye my ex-wife mụ na ya na-abụzuru n'obodo a anyị gwuwe egwu anyị egwuteghị egwu aka ọkpọtụa mana oredi agwago m esi ya na ihe gị masịrị m na mma aga n'ihu mma anụghị egwu anyị na-egwu ọkpọtụa ọsị m afọ ime nsị ahụ na ọnwa egbo naanị ka alụrụ aka ọsị nke ihe ya agwa ndị be ha mama maka ọzụzụ papi ya zụrụ ya ma ka ihe ya akọrọ ha nsị ọmụka na-azụ ha azụ ọsị m oke nsị ngwana nsị mana m enweghịkwa oge m bụ n'obi mmemme ihe dị n'isi gị ọsị na m na-achọ ịlapụta ka emebi ọsịsọ nsị na m ya alapụta ha ọzọ na mgbe ahụ m kwuru na mmemme ya ojecha holiday nata ọ nwee ebe o jere nata the first 3 months a na-eji ụmụ nwaanyị mụgo nwa ya onye ihe na-ekwu ka ejeje nene ka na-asị na nwa enweghị nke a na-akpọ breed n'ọdụ omehie na ọdụ function na of stop igrom so time nche na-egwu ka a na-egwu pịata akwụ na ya akpọtụ na ha nchọkọ jilaki ya o mesejichi njilaki ya ọkpọtụwa mesịa rọsh ya tieta sachacha ihe niile anyị wee nọba ọnwa nke mbụ gaa nke ịbụọ nọgide n'ọya ọnwa ịsaa ite naanị ya na-achọzi ihe afụghọ ọ na-asị m kezi anyị ejezikwa ebe ha nsị o nje ebe ha anyị jeje mee ihe ya afụ ha afọ ime ọdụmakwa anyị ejegoje na nke GP ebuku appointment ebukucha appointment ndị GP na-akpọzi anyị na fon ka anyị bịa appointment ọ na-agwa ha na ihe n'isi period ya so ihe m na-ekwu m dat na onwere ihe bụ eziokwu okwu na-abụ agana eziokwu onye nwere gị na ya ga-anụ di na nwunye ihe abụghị oyi ihe abụghị ịsa gị transa ihe ahụ serious business fada gozicha unu ọ na-abịa pastọ gozicha unu ọ na-abịa gị na ya na-aba anọdụ enyu ahụ osibie onye osibe gị onwe ozi ihe a na-akpọzi ihe na so na ihe m na-ekwu m na onye ọbụla ịfụrụ ọ bụ gị na ya na-aba ọ bụrụ na onwe ihe mere gị n'afọ na onwe ka o si ede si ya nna na-ekwe ka o si ede ọ bụrụ na gị nwoke bikọs enwe ụmụ nwoke bikọs mgbe ụfọdụ na-adịka ọsọsọ ụmụ nwaanyị ka ọ na-abụ nsogbu ha enwe ụmụ nwoke bụ agbagba amụ mana onwe ihe dị n'ime so ịtụwakwu nwaanyị ma bụrụchaa maka na mgbe ụfọdụ anyị bụ nwoke na-ege na anyị na-edewe ka asị ifu n'ọsọsọ ụmụ nwaanyị ndị ya mana anyị nwe akwụkwọ mgbe ụfọdụ ụmụ nwoke na-adịghị nke ndị oyibo na-akpọ ihe na ka nkụ so ihe m na-ekwu bụ na hụ na gị nwoke chọpụtara ya kpọọ nwaanyị si na ekwe ka o si ede ọ bụrụ na ọ ga-anagide nwe ike ọ bụghị ihe niile aha abụchakwa n'ihe ike ekere n'okorobịa o nwere nke bụ okpo nke ndị oyibo na-akpọ wọm nwee ike kọs ya so ihe abụrụ na ọ bụ ha na onwe ka o si dị otu ọ bụrụ na ọ yi butere ebute ha abụcha eziokwu enweghị onye nke na-amahụ nwoke mana ọ n'ụdị mana ịmụ nwa bụrụ nsogbu so na ọ bụrụ na onwe ike ikele gwa nwaanyị na-ekwu ka o si dị nwaanyị fụrụgo n'anya ya ekwete ejikọ aka ọnụ nye nwaanyị bụ amịrị ka ọ gbagba ụfụfụ maka na ekpele na-alụ ọrụ onye ọbụla sị gị na ekpele ahụ alụ ọrụ bụ asị ka ọ na-asị ka ọ dị n'akụkụ nke nwoke ka ọ dị n'akụkụ nke nwaanyị ụmụ Igbo daalụnụ eziokwu mbọsị mbụ eziokwu mbọsị bụ eziokwu mbọsị eto eziokwu daalụnụ nwanne m Oscar ịgbọrọ ife bụ na-ata nwanne Peter ị ga-egbu nke ka Chizoba maka o tee n'ọnọwara o nwere ihe ọ chọrọ ikwu kamgbe gaa n'ihu okay my brother Oscar ịgbọrọ ife ewu na-ata ka m tinye just a few seconds before onye ọzọ abata ọ bụ na ijiri eziokwu bido ebe ị na-eje na-eme na ịchọ ka ọ dị ime before n'obi ya ịma efe ga-eme ọnwa na-abụ ọnwa na-atọ ọ dị ime ọnwa isii ma efe ga-eme na ịmara ọ dị ka ụbọchị nna agwa Chukwu anyị nwa na-eje ụka ya nwasị na ya na-azị eje ụka onwe
onwe usoro eji wee zụọ anyị. Onwe usoro eji wee zụọ anyị, o nwere ife anyị kwere na ya. Ife anyị kwere ya bụ bute okwukwe ikwere na chi gị. Ife ọbụla ị na-achụ na ị ga-enweta ya, ma nwa ma nwaanyị ma nwoke dị na ya. Ọ okwukwe mkwete na ya nji eje ije ụwa, ma nsị ahụ enwere m ike ma m enweta n'oge m na-achị ya ozugbo mana ma m enweta m ga-enweta ya. Ma nwoke ma nwaanyị adị n'ime anyị, gwa onye gị ya na-ebido na ka o si wee dị, ka onye a wee malụ ebe ọ ga-anọ wee nyere gị aka ma ọ bụ na ọ dawazi na a na-ada ka rapụ obe. Daalụ nwanne m Oscar. Daalụ nwanne m dogwu ya n'ise. Ndewo ka nwanne anyị Chizoba gazie n'ihu. Ihe nchọbụla ikwu bụ na anụbụ m ka isi na nke nwoke na-asị na ọ bụrụ na nke nwaanyị tụta ime eje ka emewe CS atampa with the womb, na ihe mezile na ọ gbasaghị ya, mana ọ chọrọ ka ọ malụ na nke nwaanyị ga-amụli ya nwa. Wee na-asị na nke nwoke a na-ekwuzi na atampa with the womb, aghọtazibere ebe okwu ya sizi apụta. A na-afụzi ya ka anya ukwu, ka selfishness. Enwere m ike ịkọwanwuzi ebe okwu ya si adanyezi. Ọ bụzikwa ka amụọla ya nwa ka ọ na-ekwu ka ọ fụọ na afọ topute. Achọrọ m ịghọta ya wa ajụjụ ị jụrụ. Ọwụ nwanne anyị Oscar onye kwutere, mana aga m asa gị ihe mere o ji kwuo onye wụ ihe wụ na ihe na-ewutie na ahụ ise ha nọrọ awụghị na ha na-amụtaghị nwa so n'ofu n'ime ha, mana ihe ka na-ewutie wụ na nke nwaanyị agwaghị eziokwu. O were na-akọwasị ọwụgwụrụ na otu otu adapụta otu ahụ na ya gabazi emewezie igbuwawe ya afọ ka a na-akpọ operation CS. Achọ emewezie ya onwe na o nwere otu ihe si dapụta n'ozi mgbe a nke a ga-enwe ohere amara ma a ga-eme ịgaghị akpọta nwa, ga-achọwa ihe ndị ọzọ a ga-eji were mara otu a ga-esi were kwa onye ukwu warabara. Dịka nke nwaanyị ekweghị ikwu nke eziokwu, ọ na-ara ahụ ọnwụ na mmadụ agwaghị eziokwu na mbido. Ọ na-ara ahụ site n'ihe onye ahụ ga-agwa. Ọnwụ na ị ga-aghọta ebe m na-aga nya bụ okwu. Onye awazụ ejuru gaa n'ihu. Nke bụ abụrụ na ịma na ka ndị wee kwuvu na mbụ na o nwere ihe ndị oyibo na-akpọ compromise, nkwekọrịta di na nwunye, ekwekọrịta n'otu a ka ọ ga-adị. Nke bụ abụrụ ọ bụzikwa nna nke nwaanyị dịrị ime a na-eme ka eme ego ọ dabazi, ka ihe a ga-emezikwana ya, ka ya ga-emezikwa n'afọ ime a. Ajụjụ ka ị jụrụ ihe a, nnukwu ajụjụ. Ihe mere n'ụwa na ọ bụrụ na site na okwu anyị nwere n'ụbọchị nke taata, nke nwoke ekwetegwo na ya ga-anụ nke nwaanyị. Ọ wụghị ihe a na-ekwu ma ọ wụ ihe a ga-anụ ma agaghị anụ. O kwetegwo na ya chọrọ ịga mee, mana ọ si tupu ya ga mee ihe isi na ọ ga ọ bụzikwa na ihe onwezikwa ka ihe si mee anụzi. Ajụjụ dị n'ajụjụ a nwanne anyị nwaanyị na-ajụ, nnukwu ajụjụ bụ ihe. Ka ya ga-emezi afọ ime a, maka ọ sị na ọ chọrọ ka nke nwaanyị dịli anyị ime, wee bụzikwa na nke nwaanyị kweta dizi ime oluzie na deadline anụzi. Enwere m ike ịsa gị ajụjụ a biko Igbo TV nsa ya. Tinye ya ọnụ tupu chekobido. Okay. Ka m tinye ya ọnụ. Sista m, ụmụ nwanne anyị nwaanyị biko nụ. Sọsọ onye na ha agbahapụ mmadụ na ha agacharịpụ mmadụ bụ Chineke nna bi n'eluigwe. Mmadụ ị na-ene anya enweghị ihe agachapụ mmadụ n'ụwa ka mmadụ. Nwoke sị gị dị ime ka ya wee je n'ụwa gị. Ọ bụrụ na ị na-anya bụrụ fụọ n'oge gị malụ dat na ịdịgodo ime a na nwoke ahapụghị na ịkwadoro akwado. O nwere ihe a na-asị dat na n'ịdị ime wee jebe n'oke na ịkwadoro akwadoro malụ dat na ọ hapụgodigo na ịka na onweghị ebe onweghị egwu dịgaba apịatị njọ
ịgaba mana isi nọ n'ifugo onye a n'ọbụka ọ na-ama ụfọdụ sọ mma na-abụkesị ka choko iwe tefụrụ wee jetụrụ ime maka na nọ na-abụkesị mma na otu o si ama n'otu aka okwu sie n'ọnụ ya na otu aka obi ede ihe alapụta onwe gị ihe egbu onwe gị mmadụ dị omimi mana ọ bụrụ na ịma na ịchọgo ịmụ nwa na ịchọghị ịmụ ihe pụta ihe ọfụta anya fụtaga ka esi asụ ya ihe ọfụta anya fụtasị ịtụrụ ime mmadụ na ihe ọbụla ọfụtasị ga na ịkwado akwado wee jebe ka nhapụ ya otu a maka na mmadụ ị na-anya dị egwu. Ajụjụ nwanne anyị jụrụ nnukwute oke ajụjụ nyawa ajụjụ amaka. Ọ jụrụ ajụjụ dịka nwata nwa Igbo mara ihe nwụjuru mmiri ara. Amaghị ma ọ nwere ihe ọzọ ị chọrọ ikwu tupu ị jụọ nyawa ajụjụ ka ị chọọ ka anyị gaa n'ihu zawa nyawa ajụjụ maka ọ dị ka ikpo okwu n'ọnụ tupu jụọ nyawa ajụjụ. Mba, asago m ihe niile m chọrọ mana ihe mụnwa na-ekwu bụ na atụla ime atụghị ime tupu anụ di na nwunye adịrọ mma. Ọ kwesịrị ịbụ nkwekọrịta, ọ bụrụ ya a ga-etibere iwu ma ọ zọbụ ụkwụ na anị nzọgbu. Ọ bụrụ na ekwekọrịta ọ daba agawa n'iru, ọ bụrụkwa na ekwekọrịta onye ọbụla agbasa. Ihe mụnwa na-ekwu mbụ ka onye ọbụla mmalụ na enwere ewu biko a na-ekwuzi too much mana biko chene na ekwu m nọọsịrị gị tụrụ ime abụkwa guaranteed na ọ ga-anụ gị gụtụrụ ime na ya ga-eje nụ gị burie n'obi no 50-50 so ị na-atụnya bụ ime mmadụ na-enwe ike ịgharịpụgụ ọ bụghị ha agharịpụgụ tomorrow ka ị bịa hụsisiwela ya anya mmiri bịa debe madam please hide my identity. This is what I'm going through. We don't care to know your identity. Oh, can I so many why may na anyu. Dalona. Okay. If I want to ask you Choko. You on one night you gani o Choko. Aka boro ga anu mgbe Oscar. Oscar si na amuke ka anyanwụ. Nye bụkwa na gị isi. Oji. Oscar ni dị gwa mgbe my mother didn't know my mother na-agụ ome aka egwu mgbe ọbụla. Ọ bụrụ ọzọ okwu. Biko unu ma n'okwu a na-ekwu nwanne anyị nwaanyị Chizọba jụrụ ajụ mana enwe ofe ife ya ma gị ba nwata nwaanyị jee na be nwoke gịnị a na-eme enyi ma ọ kwele gịnị ekwele nkwa ọnụnụ ije na-ala ọtụ ute ekpuchi eji ha na-eji ekpuchi onwe gị echere onwe gị asụ nwata nwaanyị Choko marụ na afọ ime na ada akụkọ aka nwoke na-ama mgbe o ji aba ka hapụ ị na-eme ya na nwaanyị pụta ọsị gị nna oge dị ọsọ na ọ ga-atụ gị ime nwaanyị chi ịdị ime ga-adị ime nwaanyị na-achọghị ịdị ime agaghị adị ime so mmadụ agaghị anọkọta tụọ gị ime na ha ama m na nghọta ebe m na-eje mana bụrụ n'obi na gụnwa na onwe gị na nwoke nọ ije ebe a gị jere ọtụ ị gaghị echere onwe gị ka nwata nwaanyị ị ga-atụ ime at any time and gị tụrụ ime ahụ nwoke gbaghara gị gbafuo gbanara gị nke ahụ wụzi okwu aka gị mana ihe anyị na-ekwu okwu ya na-abụ na nwata nwoke agwa na nwata nwaanyị na ya anụ ya ọnya okwu eji n'aka ada ekwu okwu n'ịtụ nwaanyị ime eme n'ọgwa gị ya nne afọ nke n'anya mụ na gị ya anụ nekwa nsogbu m nwelụ ife dị otu adakwasịgo m na mbụ achọrọzi nke ọma ọzọ gị bụ nwata nwaanyị oke n'ọlụ gị ịma nọ ya ekwe gị omume ị gabala onwe gị onye kedo gị ụdọ ị na-anya fụ na onye ekwe gị omume gote nwere di na nwunye adịghị ọ bụrụ by force gị na nwoke na-agbagasị bikọs onye je ka ịnụ gị ọ bụrụkwa na eje nụ ya ọ sị gị nne nekwa nsogbu m nwee bifọ wasị ma na onwe na nsogbu izizi eziokwu ya agụ onwe gị kwụ iji nwaanyị bụrụ akpa gị jewalụ mana ndị nwere ị na-ejawara ịma onye ọzọ ị na-eche kọndishọn ọ ga-enye gị bikọs ama m ife na-ewu na be anyị na ihe karịa arọghị 10-15 years ago nwa okorobịa chọrọ ịnụ nwaanyị na ịbịa n'ụlọ ụka ebe a na-eme wedịn na ụmụ nwaanyị busiri afọ ime
maka nwere ịchọ ka akọọla ya akụkọ mana onye nke a na-ekwu okwu ya bụ na nwata nwaanyị akpọ n'isi n'ala na o nwere right mbụrụ that guy na ụmụ nwaanyị ịtọ ga-amụrụ ụmụ nwa first before eje mmehie isi ha ọkwa na ọbụrụ that guy ụmụ nwaanyị ịtọ ga-amụrụ ụmụ nwa first before eme emelitin n'isi n'ịmakwa na ihe ahụ ihe na-egbu nwoke ọ dịka ihe a dịka nnọọ mgbe ị pụtara gị na nwaanyị bi n'ụlọ a na-atụ ime a na-amụ nwa after 10 years or 5 years nwaanyị asị gị na ụmụazị agbakwa ụmụ gị ama m nweta ebe a na-eje because ọ mmadụ nwe ogede ewu na-ata nwata na-atakwa na akara ata ego nne ya ọ bụkwanụ na nke ọ bụ iwe wela ọ bụkwa na onye ọzọ tụbara nke nwaanyị ime ahụ ọ dị ọchakwa na ọnya nwe nwa a na-anụ ịmụọ nwa nlele nwa gị ga-ama na nwa gị mba nsoko maka na ụmụ gị niile yiri gị ka iche ekwu ihe anyị na-ekwu ọ bụrụ matara afọ ụmụ m yiri m mgbe mụ na nwunye m amata enwe nwata nwaanyị mụ na ya na-adị na mma ọ na-abịa na-alatara onwe anyị ọ bịakwa na nsị ya nne ka m bịa mara ebe ibi ọchụ mụ na ya nwere ike na-ekwu na vidiyo kọl otu a ọnụ mkpọtụ ọgbanyụ ọkụ ọsị m ka ọ kpọ mba ka ọ gbanyụ ọkụ anọkọta ofu ụbọchị ọ sị na ya che ịkwapụfụrụ m ebe obi si ya ngwa na m ahịa ka m rapụ ịgba bọọlụ a ka m bịanyere ya aka ka m usoro ibuji ibu gị ebe ị na-akwaje ịghọtago nna nwata nwaanyị asị mba na m dọnwere m je si ya mba ka m nyelụ gị aka lisi ị nidere enyemaka jụwa isi si na onye kwe omume mụ agbanye ya nkịtị jegbawa bọọlụ m na-agba ife ahụ Satọde mọnin aga m ezuzo ọnwa ịnọzi gara afta ọkwapụsị ka ọnwa ise ọkpọ m na ekwentị sị m na ya dị ime asị m na ọbụrụ nwa afọ ime a ịma ihe m jisi na ọbụrụ nwa afọ ime a biko ọsọ kwere ka mma bịa mara ebe obi and obi m na-agwa m na ọbụrụ ọsọ m na-eficha anya bụ na mgbe mmanụ injin a maka agwagwo m ya ka m bịa mara ebe ibi ọ bụrụ mgbe ọbụla ị na-abịa so na be m nsị ka m bịakwanụ be gị inyekwa m bịa be gị mụ na gị na-ekwu na vidiyo ịnụ mkpọtụ na dị sị m ka ị bịakwa obi m agwagwo m na onye gị na-ebi na ọ na-abịa agụ mebi enyi gị nwoke gị na-ebi na ọ nata gị ọrụ ma na ọ bịa ịgbahapụ m na kọlụ bụ ọnlaịn mụ ya nwetazi gị ịkpọ m si ana m ebe m nọ na-aṅụ mmanya na Victoria Station enwe pọp nọdị a na-akpọ Shakespeare enwe ebe m nọ ọrụ mgba na Victoria mụ na ndị ọcha ndị enyi m nwoke anyị na-ebe a na-aṅụ mmanya ọ dere m dị edemede ewere m ya gosi ndị ọcha ibe m congratulations man you're gonna be a father soon you know ime m tụrụ ka ime m na-atụ hụ ka ọ dechara m datịrị akpọrọ m nwaanyị m mgbe mụ na nwunye m ka na-eme enyi mkpọ nwunye m si ada ama nekwa nwa dị otu nwa ngwa gị mgbe ahụ nekwa ihe ọ gwara m ọ sị na ya dị ime ama m na ala n'ihe m na-ekwu ọ sị m na ya dịkwa ime ọ sị m oke na mgbe m batagoro aṅụ agụrụ m nkwụ nwụchazi nkwụ batalụzi mgbe m batalụte okwunite dị okwu o ji maka ọ nọ na be ha mgbe m rụzi na be m nọdụchelu m echa agbata m ọrụ dadị ihe ahụ Fraịde mbatalụ ọjụọ sị yes na nwatakịrị ya kwuru otu agwa gị na mụ na nwa na anyị na-afụgo onwe anyị mgbe ahụ mana nekwa na ọ sị na ọ dị ime mana mụ ya kwara na mpekọ nwatakịrị ya mgbe ọ bịa na negide fota m na-enwukpa ọ chee na m ji British paspọtụ na-akpagharị mana ọ mara na ọ na-achọ ihe na-akpọ onye na-achọkwa ife ama mbụ nara weta ebe m na-eche so ọ chọzie ebumnobi ya ka ọ werezie afọ ime ahụ kuchie m chere wena iwe nọmba 1 ọ kwere ka m bịa mara ebe obi nke ịbụọ mkpọ ya na ekwentị ka o si ebe a pụọ ọ da-azaza ekwentị m ọnwa iri nọzi ka ọ bịa gwa ka m bata agwa nwunye m si ya nna ada agba mana ihe onye dị otu akwụ nwaanyị masị oke kedu ihe ga-eme na sị na nwere eje ka ime ama m na nwa abụrụ nwa m agwa m ya eziokwu from the beginning maka ada ọ bụ na m agwara ihe na-emenụ eluzie kịta na afta amụsị ụmụazị niile amụ abịa m gwa ya sị ya nna ada ama enwekwa nwa ya ma mgbe a Oscar o nweburu okwu nwanne anyị nwoke Chimaobi chọrọ ikwu
tupu mana ọ dị ka ị chọrọ iji azụ maka ihe o kwuru onwe nchọ iji Choko ọ na-ewe n'iwe because anyị ncha niile na-ekwu ka anyị mụta Choko omeda anya na n'ifuru nya bụ nwata nwaanyị maybe ike ọrịa na nekwa ihe gabigago ya past experience nke ndị oyibo na-akpọ past experience of how desperate ịdị na ịchọrọ nwa ikekwa sef inwekwa ike na-afụ na nke nwaanyị ahụ nwere nsogbu na ọsọsọ nsogbu eme na ịtụba nwuhe ime ya mana ngụnwa nwekwuru na ikezi nke nwaanyị n'anya ọfụ na eme ọfụma bụrụ fine boy na-eme ọfụma mana ọ chọrọ ijideta gị o wee n'anya fụrụ otu ịdị ọcha ọ chọwakwa nwoke maka nwaanyị nweta nwoke dịrị ya izi dam every other thing ọ chọwakwa nwoke ofe iri dị ọcha ka gịkwa ya agụ nwe ka o sigododo ọ na-atagodi ya nwa uche ga-ama ndị chia maka niile nwaanyị ọ na-acha asị na oyiri nna ya ka ọ na-enwu ka nna ya ọ mụpụrụ gị dị nwa duto n'ịdị desperate adịghị nwa achọghị iruzu gị na-eme ọfụma ọfụ niile eme ọfụma ọfụ ha desperate ịdị o jee ntụrụ ime n'ebe onye ọzọ nọ gị na na-edinekwa amụrụ nwa gị na-ejegide atụnenta amụrụ nwa doa ikpọ pati a na-ekwu na the first nwaanyị nwa anụ ofe o ji ya gwaghị eziokwu na kịta na mana kịta na Chukwu egosigo ihe o ji bụrụ Chukwu ịmụfụ dị nwa nwaanyị na-ene anya inu na-ebi gonye moto a na-emekwa ozugbote nke a chụwakwa onye ahụ kwa nakwa nwaanyị nwere ike nwaanyị chi dị n'alụ nwoke nwa na-apụrụ imefere inwe ike ya amadị sef idebe ahụ n'ọjọs nọ na-abịa alacharị gị ana ọmụnwarị gị ugboro na-abụ na ịtọ nwa na-abụghị nwa gị ị na-edebe ahụ na ụmụ gị imesizi chọpụta na ụmụazị a na-amụ na be gị n'ebi izukọ n'ike na onwe ka o si kpa agwa ofu mgbọsị si debegodo nke onye na-achọ ka ịmalụ biya maka nke ahụ abụghị gị na onye ha nọ na relationship ya na-ekwu nwe onye nke gị na ya nọ ọ na-alahụbeghị ịchọ ijike ibie mana ọ chọghị ịnata onye ọzọ nwa mụala gị ya duto na ọ chọghị ịrụzuru and ọ chọghị ịgwa onye ahụ na ọnya nwedị nwa imesizi afta ụmụazị ịtọ ahụ mgbe ibugoro odogwu akọta ọ dị first nwaanyị na ọtụ nwuhe ime finally imesizi chọpụta na ọ bụghị gị mụrụ ụmụazị ahụ ị ya pụta gwa ndị ụwa na ịchọzi ụmụazị a ka nwaanyị tiwasa na ihe ya ji jetụrụ nya bụ ime ndị ịbụghị nwoke ndị mmadụ ewee tiwe o na kịta ka afọ ise ebe na-atabu nwunye nke izizi bụ Chioma ụta na kịta ka afọ dị n'ọnya aka ka o si ihe tiwasị ya sisi ya kpọrọ ụmụazị anaba ihe tiwasị ya ya kpọrọ ụmụazị anaba ka ihe di edere ụmụazị anabeghị ajụjụ ka m jụrụ ọ sịrị nwanne m ka ọdụ ga amaka ihe m chọrọ ime ka ị malụ etu a nọ na etu a mụ achọkọ milo nọ na ịmụọ nwa na-awụghọ nwa m mma nwa na ọwụghọ nwa m Choko gịnị ka ị na-ekwu ihe a nne chalụ Chioma chalụ gị ga mụọ nwa na-awụghọ Chioma ka afọ gị bụ nne Chichi nne m etu a nọ na mụ na nwaanyị bi n'ụlọ ịbụ nwunye m anụgo nke mụ na gị biri ụlọ ị na-eje n'iro na-atụ ime na-ebubata n'ụlọ na ebee ka m nọzọ eje na-atụta dị ime na-ebubata zụrụ ụlọ ajụ ka ijụ m zaa gị ewe na iwe chegodu ebee ka m nọzi rụpụtasị na ma ụta nọ na ịga n'ife nwunye m mba dị mma ama ịba n'ife nwunye m pụta dị ya ọkwa n'isi enyi nke anyị ncha niile so aga na ya ka ọnwa ọzọ ọnwa ụdị alụrụ gị iche oke ka mmechikwa ọnụ inwe anwa ivụn nwa anwa je n'ife nwunye m mbụ ha na-abịa mma agwụ ya ka na mmadụ dịkwana n'ife a so ka esi esi abụọ nke ịtọ ada akọda nke alaghị m onye jụ ajụjụ mụ ha na nwa ụmụazị m na-ebido n'ụlọ ọgwụ ya akịba nwa m nwoke ka a mụrụ nke dị ọkpara m sef ozugbo a mụrụ ya dọkịta na-asị ya Chioma enwe itinye ebe a na nwa nke amaka ịmaghị Chukwu amaka nwa m nwoke mee na dịbọ ewe n'ihe amụ elu taa
wee mamịrị nye onye ọwụna nke a proof nke a bụ number 1 proof na mmụrụ ya gịnị ka o mee ihe o mee na na-eto m nne m na nna m nọ ya ha etobe m ha akpọbe m fine boy ọ wụrụ nwa ndị nọọsụ na-akpọ fine boy wee mamịrị nye onye ọbụla ebe si na nwaanyị mụ na ya bi n'ụlọ ga-eje tụ ime ebe ime ọ na nna m mmụọ na-azụ mmụọ nwa na m n'anya ọwụ na nna anyị gafọ DNA test n'England a ime ya hia eku igi nwa onye ọzọ na ị na-anya nwa ihe nwa gị onwe ihe gị ọ na-akpa agwa ka gị na-aga DNA test just ka metụ obere ya ka m ya na biko eweli just obere ya okay ngwa isi alright ngwa daalụ okwu na-agbata okwu ọ nwere ihe mekwune nke a ji wepụta ọnọdụ onweghị mere na ya wee ihe nwanne anyị Chimaobi gaa n'ihu ndị Igbo ekele bụ unu nwanne m unu ekwukọ ọfụma o unu kwuru ọfụma ama m na ndị na-ege anyị ntị a ga na-edekwa nke ha na-ede ede oge ugbu a ihe dị na ya bụ na unu mara isiokwu anyị n'ụbọchị tata unu mara isiokwu anyị ebe m chọrọ ịrụtụ aka bụ na Igbo TV kwuo okwu ọ sị na nke nwaanyị na nke nwoke kwenyere na ọ ga-anụ nọ ihe fọrọ ọnụ bụ dịrị m ime tupu m anụwa gị and ebe maka ajụjụ nwanne anyị nwaanyị Chizoba gbadoro ụkwụ mụnwa wee na-ekwu na onwero dịka nwanne m nwoke Oscar si wee kwu nọọsọ Chineke bụ onye na-agaghị agharịpụ mmadụ nke nwaanyị a na-asị nke nwoke na-asị na ọ ga-adị ime maka ihe meburu ya na mbụ na nke a na ị ga-adịrịrị m ime tupu ma anụọ gị enwere ike echiche nke nwaanyị na-agbakwa maka echiche nke nwaanyị ga na-agbakwa ejikwa m n'aka na ndịkwa ime awa na nwoke a ga-anụ ọ bụ eziokwu na ị ga-asị na ọ fụrụ ya n'anya ọ fụrụ ya n'anya mana onye yi ishu mara ebe ọ na-afụ ya ụfụ nke nwaanyị amago ndịrị nwoke ya na ya bi ada amacha mmadụ amacha ihe nwere ike eme ọbụgoduru na nke nwaanyị kweta buru afọ ime anwa wee dị ime anwa enwere ihe ga-eme nke nwoke ahụ agharịpụ ya ọ ga-eme ọ dị eziokwu na nke nwoke obi ya adịgo n'ịmụta nwa maka ihe meburu ya na mbụ obi ya adịgo n'ịmụ nwa mana ọ bụrụ onye nwa bụ na na-edeghị ya ka ya n'akwụkwọ na ọ ga-anụ ya enwere ike emegide nke nwoke ofu ihe n'ịmarọ enwere ike sị na mama ya sị na onye a bụzi nke a maọbụ na nwanne ya nke a kwuru ma na onye amụma kwuru ihe ga-eme ya dị ọtụtụ ihe ga-ebute ya dị ọtụtụ ọjụ na ọmanụ nke nwaanyị nye nwa ka m ji wee gbadosi ụkwụ ike wee na-ekwu na nwoke ịma aka n'ihe bụ ihe Chukwu na-eme na mgbe izizi m kwuru ntịere okwu ọ na-asị m na ekwesịrị ibute ya bụ ihe n'ụzọ ama m na nwa bụ ihe ji maka so n'ihe eji wee na-anụ di na nwunye mana ị kwesịrị ibute ya ụzọ ọzọ dịka ibe ya bụ na nke nwoke anwa maka na ihe emebugo gị na mbụ ị bịa sị nwunye gị onye ị chọrọ ịnụ ọzọ na ọ ga-adịrị ime tupu ga-anụọ ya ị na-asị ya na ọ ga-adịrị ime tupu ga-anụọ ya ọ bụghị nwa bụ Chukwu na-enye dị nwa ọ bụrụ gị nwa na-enye nwa ihe m yọrọ chi m ekwubugo m ya na mbụ kele dịrị Chukwu na nwanne anyị nwoke Sapi pụtakwa wee kwuo ya n'ihe ya kwenyere n'ihe ya yọrọ na Chukwu ga-emeri ya mmeri ji wee sị m nọ maka na afọ m bụ Chimaobi mere m ji wee na-ekwu ụta n'ihe ọbụla m yọrọ Chineke biko m chọrọ ịnụ nwaanyị ada chọrọ m ịmụ nwa nwoke ahụ kpebi ha na Chukwu ga-emeri ya ya bụcha na nke mbụ mere nke mbụ bụ na nwaanyị anwa ejiri eziokwu wee banye ọ chọrọ mebi na nwoke ahụ na-agụ ya agụụ
ka ya lụọ ya nke taa nke echi maọbụ na otu ahụ ọ magoro na ọma amụnwu nwa ọ mago n'ime onwe ya na ọma amụnwu nwa ihe ọ chọrọ bụ nwoke ọbụla bịara ka ya bunye ya dị ibu onye ọbụla mara na ọ dịrọ mma maka ihe ọbụla eji okwu ya bido emechakwa ọ ka ga-ejedebekwa n'okwu asị ihe bụ ihe ntinye n'okwu a m kwuru kịta bụ na o nwere onye ji aka na nwoke anwa ga-anụ nwaanyị ahụ ma o mechaa ma nwaanyị ahụ mechaa wee kweta du ime anwa. Ndewonu. Ndewo nwanne anyị Chioma. Oscar na Chioma chọrọ ikwu okwu. Chioma kwuche enwe ife nchọ itinye ka Chioma kwuche. Ụmụnne m ndewonu. Ndewo. Ebe anyị sịrị na onye ọ gaziri nwe mba. Mmeji maka na eziokwu ya nọ n'ihe gara ọfụma ewere m na-ekwu sị na ma ya eme na ma ya eme. Ịghọtago? Awa otu nke ịbụọ dị ka nwanne ya bụrụ na ịma na di na nwunye anụlụ 20 years ago abụrụ nke anụ 10 years ago and ọ bụrụ nke a na-anọ kịta ịma. A lot of things change go. A lot of things. Anyway, abịa n'ihe dị ka di na nwunye ikwu eziokwu mmadụ na ibe igwe onwe ha eziokwu before ha anụma na nke kịta aghụghọ dị iche iche dị na ihe a na-akpọ marriage. Ụfọdụ aha agwa nwoke ada agwa nwaanyị eziokwu nwaanyị ihe a chọrọ just tinye ring na finger as long as ọ bala ọ dị oke. Ịma na ihe niile anyị na-ekwu abịa ya na-eweli n'akụkụ nke nwaanyị ụmụ nwoke esoghị ahụ buru anyị nwabudo ndị bụ the worst self. Ịbịa na mgbe mbụ ihe ndị kwu maka 20 years ago ihe ọbụla mmelụ between nwoke na nwaanyị onye a na-ebe nwaanyị amụtara nwa mana ọkịtazi ka ndị oyibo mepụtachaziri ụzọ ewefu na ụmụ nwoke na onwe ha nwedịrị ndebu mmiri na-agwacha ije pons. Ịghọtago eche ha na nwaanyị 1 year 2 years oset ya ọkụ esighị na nke nwoke na-acha osi na nke saịdị nwaanyị na-acha mana ihe a bụ ọ bụrụ na mfu nwoke n'ụwa m taa otu esi ezu m otu m si mmalụ o wee sị m na mụ nwa bụ Chioma Adachukwu dị ile ya eje dị ime bifo ọnụma m ife ọ na-osoghị ihe a na-eme ọmkparị na osoghị ama m ebe nsi belittling oyibo belittling. Yes, it's not right, it's not ego. Mama osoghị ama m ebe nsi aha akpọọla m aka achọghị m ịnụ dị ọya bụ chifo n'ụtụtụ ana m enyo ya ihu ka ọ wụrụkwa ka ọ wụrụ na na-eme. No, it shouldn't be. Ihe a bụ ihe mụ na dị na nwunye anụkwana na mgbe ahụ ne since 2001 ọ bụrụ ihe tọkọ ihe a na-ekwerịta n'onwe isi na ihe a na mmemme ọ nke ya eme ọdụ ụkọ gị were frying pan ya nwoke ahụ n'isi kedu ihe m ji wee nọwa nwoke a onwe nke nwaanyị na-emekọta isi kedu ndo ihe bugere m ebe nwa anọ ụlọ ọmarịcha ụmụazị mụ na ha ịcha. So it takes amara m obi mma ihe oyibo ma ọ bụ Igbo mma asụrụ ihe a ndidi okwu dị n'okwu gị okwu ga-amaka ndidi di na nwunye siri ike ejeela m ije ahụ okwu mana ga-amaka. ihe m na-ekwu bụ na nwoke ọbụla filu n'ọnwa ka o eji wee nụ nwaanyị o buru ya tụkwasị n'isi ya ma na onye na-enye nwa nọ n'elu akụkụ ndị emepebụghị emepe chasis ha chọrọ ya chọọ ya okwe ha abịa eziokwu nwa onye mma mgbe anyị nọ skuul wụ ọ naghị na-eme ojere ewepụ ya ewepụ eziokwu see as I'm talking to you. Mana ọ bụrụ na nwoke agwọrọ nwaanyị agwọrọ nwoke eziokwu wee banye ya bụ ife ebe ahụ ka nsogbu na-ada. The same thing applies to the man. Ọ bụrụ na nwoke agwọrọ nwaanyị eziokwu wee banye ya bụ ihe ebe ahụ ka nsogbu na-ada. Ka anyị malụ na isiokwu anyị ihe a bụ two different things. Na ị chọrọ ka nwaanyị dịrị gị ime wee bụ ekwugo m ihe a na mbụ enwere ụzọ esi eme ya. Try ya ọ bụ ha na na-eme ka ọ try ya mee ya na mbụ mebe oge 1 year 2 years ya na-ekwu na
na otu n'ihe a na-eme inwe ike gburuba onwe gị ebe onye ọzọ na ọ bụrụ nke esi mụnwa bụ Adaeze Dike na nna ejetụrụ ime befe nụọ m ebe achọghị m ka ebe isi m ego ndewo ka aha n'ọnụ ama m na Oscar ji okwu n'ọnụ tupu nwanne anyị Peter aga n'ihu nwanne anyị Peter ihe nwanne anyị Chioma kwuru tupu ya maka tupu ya magburu onwe m ga-echeta onye ọ na-ekwu emewe mee ya aha nse nke nwaanyị amarana na emerigwe ahụ ntagba asaa na onwe ihe na-apụta n'ime ya bụ ihe a na-eme tupu ị gaa n'ihu onye chọrọ ikwu ka e nwee ike ghọtakwa ebe nke ike na-aga ọ maka ihe meburu ya mbụ maka sị na atụgbuola m ya winu mbụ sị na agwụ mara nwatakịrị ọgwụ kwuru ka igige ome gịnị na onye kwesịrị ka e werezie ewere sịwa na ndị niile ga-eme ya ihe mana anyị kwesịrị na-aghọtakwa ebe nke nwoke na-aga nwanne anyị gaa n'ihu ikwuchazie nwanne anyị Oscar ji nwanne anyị Chizoba aga n'ihu Igbo bụ Igbo dị mmenụ Igbo bụ Igbo daalụnụ afa mbụ Peter Ude ife ji malụ mbụ Sapi ndụ mmiri ndụ azụ ife nchọ ikwu anyị niile na-ekwuete ya ndị niile kwugoro okwu na-ekwuete ya ma nwanne anyị nwaanyị Chioma ma Chimaobi ma Oscar onye ọbụla na-ekwuete ya mana ụfọdụ oge ọ bụ na Chokomilo nọ na achọ m ka ọ na-ana ife a na-ekwu ụfọdụ oge ịma na ife mmadụ gabigago n'ụwa na-eso emodu karakta ya n'ọnụ oyibo amara ma to put that one n'Igbo ọzụzụ mmadụ gabigago n'ụwa n'ụwa na-eso eme akparamagwa ya otu ọ na-adị ịghọtago onye ndị mmadụ ekwuchego Chioma ekwugo onye ọbụla ekwugo n'uche nke m n'otu esi wee zu m n'ọzụzụ nwe ma otu nsi wee zuo onwe m ekwetara m na nwaanyị kwesịrị ịdịle m ime bifo nnụrụ ya na mbugodu ana m eje ụka na-ejechi ụka ike abụ m onye ụka ka na-ejelu echi mana ọ pụtara na nwaanyị dị ime onwego ikpe ewetara m na-agwabara na n'unu na-asị na onye a dị ime gịnị wee mezie ma ọka ọ chọrọ ịnụ ya si na anụ dị na nwunye si gaba na-agaba ọ ya ije wepụ afọ ime ka mma ka ọ na-eweta ụka fọdụ ife si na o jikwa wee dị ime wee nna ya ra dị ime si ya wepụ na akụkọ a nwoke ji maka ife melie na-asị oke na nwaanyị kwesịrị ịdịli ya ime bifo ebido ije mma ntị ụta mana ọ bụ na ya bụ nwaanyị fụrụ ya n'anya ọ bụ na ya bụ nwoke fụrụ ya n'anya oyibo emego ife niile ọ dị mfe ha nwere ike ọsị oke ka ejee na nke oyibo kpọrọ ultrascan na scan awụ mbụ ka ejee na nke akpọ chekie ọ bụ na result na-echekwa nke nwoke because ọ bụrụ na nwoke nwere experience nke in the past nwoke ya ewepụtakwa onwe ka echeke ya nwa cheke nke nwaanyị maka a na-ekwu okwu ife ahụ na-adị ka ọsọsọ ụmụ nwaanyị ka nsogbu ka nkụ ọsọsọ ụmụ nwaanyị nwara aghụghọ ekwugo m ya ebe a na mbụ enwego m ọyị nwoke si m na ya ga-atụba dịga emebi faịlụ mana o melie ọ dabara ya na nke nwaanyị mana ụfọdụ ụmụ nwaanyị na-abịa nwoke a nwere ego this young boy ndị bepa nwere ego ngwa ka nje ndị godo ime na ha ga-anụ m ọgwụkwa na ọnụrụ ọzọ ya ọnwa experience melu ofu ọyị m mụ na ya dị otu a mụ na anara ayị ọyị mmekọ nwoke na nwaanyị ọ nwa ya ka m na-ekwu maka ya anyị ayịrị ọyị nwoke ọnụ nwoke na nwaanyị mana mụ na ya maara ọmụma na onye abụ my close friend ọ daba n'aka ajọ nwoke kedu ka daba n'aka ajọ nwoke nyenwa na-eche na oge na-aganarị ya ngwazi ọcha gbute ọchara megịnị gbute o wee daba n'aka ofu ogeri young man na mbụ nyanwa tọrọ ya nke ịbụọ ọka nke nwoke jide ego o wee akwadoghị ka agba nkwụ gba akwụkwọ ebigo kaadị mee ife niile ihe abụ ihe mere eme ife mere eme ebigo kaadị eji agba nkwụ aha ya go nke nwaanyị bụ onye ife niile nwoke
mmele eji wee mife nke nwoke mee ebe niile ọ nke nwaanyị gote ma akwa nke nwoke yi ma shuu nwoke yi ọ nke nwaanyị gote ọ ga-afọ izu ụka na-abụ ma ofu izu ụka ka eje gbaa nkwụ be nke nwaanyị nke nwoke si na ya emerọzi na ya achọghịzi ime afọ ime arago ka bọọlụ na-abụ afọ ime dịka trela a na-akwazi aka nke nwaanyị wee yọba biko si biko ifele nke a kedu ife a ga-eme kedu ife ya ga-akọrọ ndị ọya ọ na-alụ ezigbo ọrụ onye a na-agwa ya amanye ọfụma ọ nwere ike na-gee ntị ife anyị na-ekwu taa afọ ime dịka na-akwa trela ife niile a na-eme ọ na-eme na ndịda anyị mụnwa nọ Lagos ewee zie m ozi nwezịba oke ka ife ọbụla anyị eme na ife ọbụla unu kwetere na ọgụ nwa kwete iwee banye na ya eweyegide nke nwoke gwenụ ntị eweyegide nke nwoke yogide nke nwoke o wee gbodo na ya ga-abịa ịgba dị nkwụ nke nwaanyị na-asị ka e wee mefu ife ifele akwa ka e wee mefu ifele ka eyesi dugodulu ndị bụ unu bịagodu gbaa nkwụ ọ bụzi ya na-enụrọzi ma ya bụzi arụ na-ebigonu kaadị go efe ndị nke nwoke wee je haya weje hayata moto bọọsụ ofu bọọsụ ma mara ma ofu bọọsụ obodo na-abụ wee jee n'ikwu nne o jekwe na ikwu nne ya wee jee n'ikwu nne wee tinye ndị okpu mmemme o nyechara ego na eji eme nkoko wee jebe obodo ọgbakwa dị 7 steeti o wee jebe obodo ọzọ which is a neighboring state na be anyị ebe nsi wee lụọ die ka e wee metụọ efele ndị mmadụ jụọ anya ma nwere ma ebe na-eme foto esel eji wee mee traditional marriage ifu foto ifu ka iru nwoke nke otu a ka o si do iru ka ewe agbara ọkụ a na-ese foto nwaanyị na-edi ife a ka emechara ife a nwoke gaa iru nwoke anụrọ bọsị amụlụ nwa amụlụ gekwe ntị bọsị amụlụ nwa ebu n'afọ amụlụ o wee 6.1 kg unu ụmụ nwaanyị ma ife ewu na nwa wee 6.1 kg esi m Lagos wee gbalata ọka nnọlụ nje ebe ọ na-alụ ọrụ si kedu ebe my friend na-asị na nọmba ya niile nwezi nke na-aga mkpọ onye na-alụ ọrụ si kedu asị na ọ nọ n'ụlọ ọgwụ na ọ mụrụ nwa wee jebe n'ụlọ ọgwụ wee fe ebe ọ tọgbọ ka ozu ọ nwụchago onye na-agwa ya o mego gịnị ọ nwụchago ọ tọgbọ ka ozu mbata ọfụm tọnụ ọsị m kedu mgbe mbata from Lagos ọkwụrụ okwu nza na nka gbalata na ndụ n'ọfịs ụnụ asị na nọrọ n'ọfịs nsị ka m bịa mfụ ma mụ ya afụ nwa ya afụ ụmụnne nkulu dị nwa nene dị nwa buru ibu too much mfe n'isi otu aka ntị fe n'isi nke nwoke ajụọ dị ese ka esi m nwa ka esi mefe na ka esi mee nke a ka esi mee nke a nwaanyị nna agwa gị anwụchago n'ife a ọ Chineke zọlụ ndị ya ife nna agwa ya bụrụ na asị no real life so ife na-ekwurebe bụ ka m nchịkọ ọkụ ka nwanne nwoke Oscar wee tinye ife na-ekwurebe wakwefu ụwa mbụ mala efe ịchọ ịbụọ nye adịnaghị n'ọkụ na ọ bụrụ anụrọ dị na anụrọ nwunye anwụrọ nwa na ọ bụ na uwe emebigo maka na ị ga-afụ ndị ofu ogeri nwoke na ofu ogeri nwaanyị nke nwoke nwe ofu ogeri ga-abanye na ndụ nke nwoke tetọ ndụ nke nwoke ofu ogeri nwaanyị ga-abanye na ndụ nke nwaanyị tetọ both sides so anyị ga-akaba arụ n'ụwa dịka Oscar kwuru ebu dịka ndị ọzọ kwugole na mbụ ị ga-akwụwa aka ya ọtọ otu etutu o nwesom atụmatụ chokomelo na-enye m nwee ekwetere na ya mana ọ bụrụ ya bụ na ọ dị njọ otu nyanwa otu o si gabigago onwe ya and idewere n'aka ya ọtọ mala efe ịchọ na-ayọ Chineke na-ayọ Olisa ife niile anyị na-achọ ga-abịa na mmezu daalụ na ụmụnne m dịka isi were ekwu ụmụnne anyị niile nọ ebe a onye ọwụna ma ndị na-ede ede onye ọwụna ekwutecha ya agwa na onwe ma Choko ọwụrụ ndị bekee Choko wu realistic person otu ahụ o si chee ọnọgụ n'ịbịa tewe ihe okwu mmanụ ọ na-ekwu ya otu ahụ dịkwa inekwa anya hụ na ụmụnne anyị ndị na-edekwe ya ha
ihe ọ na-ekwu na-amasịwa ha mana uche ozi nwanne ya Oscar gaa n'ihu. Daalụ Igbo ekene m unu afa mba Oscar Tochukwu abụ m onye ezi Owere ide mmiri North esi London akpọ daalụ biko nụ okwu m aha atọka ya kwu okwu m ya aga n'akụkụ okwu nwanne ya nwoke bụ Choko ọ ya ganyecha hụ na nke ya so okwu m ya na ya do ọ ya aga iche ụmụ nwaanyị geenụ m ntị ọ bụghị nwoke ọbụla bụ amụ bụ nwoke ọ bụghị nwoke ọbụla bụ amụ wee maa enwere so many stupid men out there mana ha kpụ amụ na-agagharị ọ bụrụ ọsọ amụ nwoke bụ mee ya nwoke ọbụla mụnwa na-ekwu okwu a n'abalị achọghị m itie ude na nwoke ọbụla pụtasị gị dị ime before you jenụba gị that man adịghị ihe ndị oyibo na-akpọ responsible. It's an insult. It's an insult to before ụmụ nwaanyị anyị ụmụ nwoke ka anyị mụta nke esi akwere nwaanyị ugwu nwa a na-ekwu ihe a na-amụ iche na ịkpapụ ogwu n'ahụ maka na ọbala mmadụ ifọm for good 9 months ka ị ga na-enye such condition onwe ihe na-eme onye ahụ n'isi onwe isi adịkwa onye nwoke na-akọ ihe a mma sorry na nzi otu ekwu okwu mana adụ m 2 days na about this okwu a na-ekwu ihe a n'abalị a ka m gwa unu nkọrọ unu akụkọ a nke mere to my friend mere nwata nwaanyị mkwu mma akpọ ma obere afa because ama na so many of them na-enene na Facebook maka Facebook a na-afụ m ọ bụrụ na ịma before Defo High Street Embassy Restaurant years back ebe 2008 n'obodo a the woman nwunye nwanne nwaanyị a na-akpọ Kemi ndị Benin ka ha bụ o nwere ofu ezigbote oyi nwoke a na-akpọ Chinedu ọ ga na-anụchakwa because ama na-emesi ha ya afụkwa ya adị m ezu Chinedu a na nwatakịrị ya na-ayị o wee sị ya dị ime ya ga-anụ ya adị nwatakịrị ya mgbe onye na-enye this boy ọkpọkpọrọ oje merie ihe ndị oyibo na-akpọ shopping idozicha onwe gị na-elecha nwatakịrị nwaanyị a na-emeri ihe niile ya wee jikwudo akwụkwọ nwata nwaanyị nkwu British o jikarịrị ihe niile isi ya na ya anụ ya ga-emegide tụba nwaanyị ime ịtụba nwaanyị ime a nwa na-asị gị kedu first month na ya eje wepụ ya isi acha second month ime a wee megide wee mee 5 good months Chinedu ya lacharịpụ ọsọ kama nọ na anụ ya na-ekwu so many people maka kesi mere ya na n'ihe a n'obodo a ya lacharịpụ ọsọ o welu one day ịbata be m nwatakịrị ya wee kpọọ gị sị na ya si atinenta na-anata n'ike gwụcha ya na ya nọ ebe ya na-ezu ike nwekwa wee sị ya kedu ihe mee ịgwara nwaanyị ga-anụ ya tupu ya ime ogwugo nọ na ịnụghọzi ya nsị kedu ihe m iji achọghị ịnụ dis girl ọ sị na di girl agụghị akwụkwọ na-enwe iwe nwekọ ọlụ bata na my phone na nye nwanyị idiri somebody onye katụgụ akwụkwọ nsị ma bụkwa na nwa agụghị akwụkwọ bifo ịgwa bịa na ị ga-anụ ya wee gaba ịtụba ime nke a ga nwesi oke na mma fọs ogo na dis girl mana otu ọbụla ịtụba gị ya ime ikwesị ishi ihe ndị oyibo na-akpọ consign atinental ọ na-aga nwata nwaanyị soro bata na hospital ebe ndị nọọsụ kwesịrị ịdị na-ene anya na nwoke tụba ya ime kwesịrị isi bịa o nwere joy ọ na-enye na nwoke so walk in the man dị responsible for afọ ime ahụ ibu na nwata nwaanyị jere nya mgbagoro nya mgbadala nwesịa show consign soro nwa ka ọ wee mụpụ nwa ka BP ya gara ele na ụmụ nwaanyị na-agabiga through so many things n'afọ ime ihe anyị bụ ụmụ nwoke ọ bụghị emela amụ tụba nwaanyị ime ka ọ bee ya ekwucha m ihe a ọ sị na ọ na mnya na ya nọdụ na nwaanyị dị ime na onwe ka ọ na-eme ya n'ahụ ya na-afịa ya na dị ya nwe ka o si eme ya n'ahụ nsị ya nwoke m you must be off your senses isi adịkwago mma nke a dị o mesie o wee kpọrọ one girl wee bịa na be m ka ọbịa dị the girl because na ọ nakwugo nwaanyị ọzọ wee kpọrọ onye nke ọzọ bịa ka ọbịa dị na be m wee nọdụ na ebe a wee disgrace ya na onye nke a wee gwa onye nke a ihe onye a na-eme ọgbaka pụọ gwaba ndị mmadụ na nji wee mee alụ nsị yes na mmere dị alụ ọdụba mgbọsa a mụrụ dị nwa ebe a mụrụ nwa mbụ na St. Thomas Hospital na Westminster anyị wendị mụnwa jere ebe ahụ jenete nwa ya na gwa gị ihe dịga ka ihe ahụ ebe 28
mesizie mụ na asa London mesi chetakwa back to London ruo one day mfụnya na dị nwa ebe a na-akpọ Woolwich Arsenal mana anụgo m history anụgo m akụkọ afụzi ya na the boy etogo anụgo m na n'ozi that boy ihe nyeziri ya akwụkwọ n'ozi nwa ahụ that girl nwụrụ na jehọ after how many years mana ọ bịazi dị stranded onwe ha akwụkwọ na-agagharị n'obodo for nothing o wee jekwekwazi the girl duto na the girl chọ ka nwa ya nwee nna o wee mee ya ala ahụ wee sị were akwụkwọ magị nọdụ fọ nwa gị so ihe m na-agwa ụmụ nwoke anyị na-agbaso m weekend ọ na-abanye na-agba mgbe ụfọdụ anyị efido na anyị dị smart na anyị dị intelligent kwa nweta gị akwụkwọ but ịmara na inwe ike inwe akwụkwọ cancel hit you down tomorrow ịmara na inwe ike nweta akwụkwọ na ruo by the first ka anyị ego ọsọmasọtụ anyị bụrụ onye nwụrụ anwụ so okwu na-agwa na otu nwoke a nwere experience ya that nọ nwaanyị ya na nwaanyị bie for 5 years na onye ọzọ ya ọ ya adịzi ime kedu ihe unu chọzi ka this girl onye nke disappoint like this mee ma ọja ma nwoke ọzọ ka anyị na-ekwu ụtụ nwaanyị na that na ndị a mbụ mmadụ ka ha bụ kedu ihe ajụjụ na-ajụ na mbụ kedu ihe unu chọrọ ka this girl mee ma ọja ma nwoke ọzọ just my question onwe onye azara ya nza m ya nwere ike ịgagharị ajụjụ ka na yes am ya isi nwere ike ịjụgharị ajụjụ ka anyị chaa jụgharịa ya biko jụgharịa ajụjụ njụrụ mbụ this girl kịta oyi nwoke bụ Chinedu maka ama na ọgwụ ike na-afụ ya na-ekwu ụfọdụ nwe ike gboge na fon mere ihe a na nwoke nwere onye nwaanyị na-agwaghị eziokwu wee nụbụ ya ya na bịa 5 years nwoke a wee decide ya n'ọnụ oyibo na nwaanyị ọbụla ya na ya na-abụ ga-anụ na ọ ga-adịrịrị ime because onye nke izizi mere ihe ndị oyibo na-akpọ disappoint banye na ọ gwaghị eziokwu na ajụjụ na-ajụ mbụ mgbe o wetakwazi dị ajụjụ back to nke ụmụ nwaanyị anyị kedu maka nwata nwaanyị nwoke gwa na ya ga-anụ wee tụgbu ya ime a wee mesie omume a kedu ihe unu chọ ka nwaanyị ahụ mee ma ọja mụzie nwoke ọzọ because anyị na-ekwusa dị nke nwoke ka anyị na-ekwukwasa dị nke nwaanyị ọ ajụjụ m ka nza gị nwanne m nwoke Oscar ka ụmụnne anyị ndị nwaanyị atinye ọnụ ofu okwu a ka anyị ka na-ekwukwa ọkwa ofu okwu a ka ọ ga-abụ nwaanyị nwoke mejọgoro fụ nwoke ọzọ ọ pụtakwa ịgwa na-atụ ya ọ pụtakwasị ije nnachi ije ebe nnachi itinye okwu ọkwa ofu ogeri tụbalụ m ime rapụ mụ na nwa jewala ntagide afọ mụọ nwa at the end of the day ọ bịakwa ewekwelu nwa nye agwa obodo ibugo nye bụ nwaanyị ọ bụ ịma ya a na-eme ife a ana m ajụ mmadụ kedu ife a ị na-eme nwa onye ọzọ emee nwa gị menye nwanne gị nwaanyị menye mama gị ọ ga-adị gị mma maka na ịma a na-ajụ mbịa na-ajụ onwere onye bụ onye nsọ onwere onye nwere ebe o si gbaa mpe mana ife m na-ajụ omume ọbụla m na-eme m na-ajụ onwe m eme nwa m nwaanyị ife a eme nwanne m nwaanyị ife a kedu ihe ga-abụ ife na m so nwaanyị ahụ ọfụ nwoke ọzọ ọ ga-ara adụghị na-asị ọ ntinyekwa isi ebe a ka onye nke a bịakwa na-achọba akwụkwọ ka o wee nweta akwụkwọ obodo ịgharachi ụta o nwere right to ask so ndụmọdụ m na-enye nke nwoke bịkọrọ nke nwoke ka a na-ekwu okwu taa nke nwoke na-asị na nwaanyị ga-adịrị ya ime mma adịghị ọdụ na ọbụna fana abọfọ onwe fa n'anya nya agbanye n'ụkwụ n'aja nọ ewuriri kama na ọ bụ na a ga-eje n'ụlọ ọgwụ wee jee mewere dịka check confirmation mee test mekwuo mana ife nwoke ji akpụ nwa ọ bụrụ sọsọ na a na-eme na arụ nwaanyị maka iweta your semen your spermatozoa echekie mmalụ ma ọ ya akpụkwa nwa ibugie emenye n'ụzọ ahụ ọ dị nke oyibo na-akpọ transparent at the end of the day ha na-agbanwe ike n'ugbo onwe fa ka a napụgo dị otu a ka ụmụnna anyị ndị nwaanyị atinye ọnụ nwanne anyị Chizọba ya bụ okwu miri emi ekwube ya bụ okwu ịfụ na a ga-esi n'okwu a banyekwa n'ebe ọzọ esikwa na nke a banyekwa n'ebe ọzọ
o nwezi ihe ọzọ mma a ga-ekwuzi n'okwu a maka na dịka nwanne anyị nwoke Ọga Oscar si wee kwu na Ọga Oscar atụgharịgo ihe niile kịta ọ danyete n'ebe nke ụmụ nwaanyị nọ. Ọ bụrụ mụa nọ n'ọnọdụ nke nwaanyị fụkwa na onweghị ihe mmekọtakwa ka ntụrụ ime bifo anọba m n'ọya ọnya nwa bụ okwu anyị kpụ n'ọnụ wee bụrụ ihe dị ka okwu. And another thing, ihe ọzọ nchọ ka mmetụ aka biko. Sorry biko. Nwanne anyị Chizoba okwu ga-amaka tupu aga n'ihu maka ama m na Oscar okwu n'ọnụ nwanne anyị Chimaobi nwere ihe ọ chọrọ ikwu. Aga m achọ ka Chimaobi kwuo ihe ọ chọrọ ikwu tupu m aga n'ihu. Ndị Igbo ekele m unu. Ụmụ nwanne m unu kwuru ọfụma. Unu kwuru ọfụma maka na ndị na-ene anyị ha na ha amụta ihe n'okwu a ma ndị ka na-akwado ọnụnụ ma enwere ike enwekwa ndị agwagoro ihe a n'okpuru na-ekwupụtabeghị ya ejirikwa nke nwoke nwere ike ọ na-ege okwu ata maọbụ nke nwaanyị na-ege okwu a ha ga-ejikwa maka okwu a dozikwa onwe ha. Na okwu nwanne anyị nwoke Oscar kwuru ọ jụrụ ajụjụ gbasara ọ bụrụkwa nwaanyị ka ihe ha ga-eme nke enyi ya nwoke mere nwaanyị. Ọ eziokwu ihe a ka anyị na ha ekwukwa kemgbe anyị pụtara ebe a. Ihe a ka anyị na-ekwu ọ danyere nwoke ọ danyere nwaanyị kịta anụ n'akụkụ nke a kịta nke anyị na-ekwu kịta bụ na akụkụ nke nwaanyị ka ọ danyere. Ekwuburu m ya na mbụ na ọ bụrụ dị na nwoke anwa tinyere ya n'ụdị ka mụ hapụ ịgwa nke nwaanyị na ọ ga-atụrịrị ime. Ọ gbadoro ụkwụ na okwu Ọga anyị Oscar kwuru na ka a na-akwanyere nwaanyị ugwu maka na okwu ahụ o kwuru na ị ga-adịrịrị m ime o buturu nwaanyị anwa o buturu ya ịfụrụ ya. Ọ bụrụ dị na nwoke anwa zobere ihe anwa n'obi ya ama m na ya na nwata nwaanyị a na-egwuri egwu nwoke na nwaanyị. O nwere ajụjụ nwanne anyị Chimaobi i chere na ọka mma na nwoke ahụ buru ya ihe n'obi o kwupụtaghị ekwupụta karịa na o kwuru nke wu ihe na ya n'obi na o zuru n'ime obi ya ekwupụta na ya m chọrọ ikwu kịta nwere ihe ya na ya so. Ihe ya na ya so bụ na ọ bụrụ na o kwupụtara ihe anwa ọ ga-agwakwa nwunye ya nke ịbụ anwa na ya na-ekwe ka ihe nke izizi si wee mee mana ya gwakwana ya nọ nyanwa gị nwa m na-achọ ịnụ kịta na ị ga-adịkwara m ime maka ihe a megburu m ya gwana ya. Ọ bụrụ dị ama m na nwoke na nwaanyị chọrọ ịnụ n'oge ugbu a ha ga-enwerịrị mmekọ nwoke na nwaanyị. Nke nwoke nwere ike bụrụ ya n'obi achọrọ m ịtụ onye a ime nwere ike ịtụ ya ime. Nke nwaanyị anabatago na ị ga-anụ m afụgo m na m dị ime enweghị ihe ọzọ m ga-eme n'ime anwa m ga-anụ gị. Nke nwoke jiri staịlị tụọ ya ime ị nwere amamihe Chukwu gozie gị sọrị na nna anyị tọrọ ụtọ gị ibu inwe amamihe Chukwu ji amamihe chọ gị mma ọ ga-adịrị gị na mma. Nwoke adịrị ya ugwu nwaanyị adịrị ya ịfụrụ ya ugwu nke nwaanyị adịrị ya ugwu nke nwoke adịrị ya mana nke a kịta tọpik anyị na-ekwu kịta n'ụwa karịa pụta maka na ekwuru na nke nwaanyị isiokwu ana m abịa onwe ụmụnne anyị ịma o nwere ndị na-ede n'anya nwe ndị na-ede ihe anyị nche anyị ga na-ekwu ọnụ ha na-agụ nwanne anyị nwoke Chukwu o nwere ihe o nwere ime o wee ya gbapụ o nwere ike ọnwụ na ọ bata tupu anyị emechaa ọ ga-abịa ọkwa na ọ batawuru nsogbu adịghị ọ ga na-abịa unu ga na-ahụ ya a sị na kedu ibe ụnọ nsogbu adịghị Chukwu anọghị ya mana anyị nọ ebe a na-ekwuchite ọnụ nwanne anyị Timoti adịghị nwe na-asị na ihe anyị na-ekwu kịta isiokwu anyị akarị pụta nwoke mmadụ kere iji n'okpuru mere ụwa ya ihe ọ chọrọ ime oge anwa maka na nke a bụrụ na ịfụ nwaanyị n'ụzọ jee tụọ ya ime maka na ọmaka
inere anya n'ọmaka ma ọ bụ na isi nwaanyị na m ga-anụkwa gị iwe kwere gị nwanne anyị Chimaobi kedu ihe ichewu iwe nke nwoke na ọnụnụ nke ọnụ bụrụ gara aga ka ihe wu iwu ya n'ebe nke nwaanyị mbụ asịrị asị iwu ya bụ na asịrị asị ihe bụ iwu bụ na asịrị asị Igbo TV na ihe m na-ekwu ma ụmụ nwanne anyị ndị na-ene anya anya asịrị ọmụ ka ọ sịara onye nke asị maka na nwaanyị na-eji ilu di mana ọ ga-amụ nwa abịa nwaanyị ahụ aya ha jụ ọma njụ nwa anwa ịfụrụ ya nke nwaanyị anwa ọ bụrụ na ya na nwoke a na-eme ọ bụrụ na nwoke a bụ ihe a n'obi n'ihe a meburu mama mmekwa m ọzọ na m ga-atụkwa onye a ime anọrọ na-eme nwaanyị adị ime nwaanyị ọ ga-enwere aṅụrị na ya dị ime ọ ya ha ewute nwunye na anwa ọ ga-esi wute gị na ịbịa sị m na ị ga-adị ime tupu m anụọ gị ihe ọ pụta bụ na ị na-enyozi m enyo onye m na-ekwu asịrọ m na ịtụ asị dị mma mana nwaanyị ọbụla na-eji ije di mana nwa ga-esokwu ya site n'ike nke Chineke na-enye nwa na nwa ga-esi ya ọ fụzie nwa anwa ọma njụzi ọnya nwa bụ ebe okwu m gbadoro ụkwụ na ọ bụrụ na nwoke a ji ụzọ okpuru wee mee yarị ọ daba maka na ama m na nwaanyị ga-anabata afọ ime ya ọfụma ị na-akọwa na ụmụnne anyị ndị na-ege anyị ntị n'ụbọchị nke taa kwesịrị ịma na ya wụ ihe awụghị ihe niile ka a na-ekwu na ha kwesịrị iji ụzọ ihe ife dị ya na onye gị na ya kwekọrịtago na unu ga-anụ mkpụ ife dị ya ịghọtara onye gị na ya kwekọrịtago na ọ bụrụ ịfụ nwaanyị na-agara onwe ya isi ya na ị ga-anụ ya nwaanyị asị gị na ọ dịbekwa nkwado isi oke idewe ya dekọnata ya jee tụọ ya ime nke anwa dị iche na nke a bụ na unu na-abịa ekwekọrịtago na unu ga-anụ eziokwu ka ị na-ekwu nwanne ya Oscar daalụ ọ dịkasị na nwanne anyị nwaanyị bụ Chimaobi ndụkọ ọ jezi gbuo dị mma na isi ijele nya busasịa ya ọfụma na biko amamihe nne m ọ ya adịla gị na mma ma site anyị nke nọkwu n'elu nwanne anyị nwoke nke nọ na Igbo TV onye ọbụla na okwu m biko okwu m kwuru tupu m bido ikwu okwu ebe na nsị na onye buru chie ụzọ ọgbagbuo onwe ya n'ọsọ ọ nwere ihe anyị na-eme n'elu ụwa anyị ji eburu mmadụ mana mgbe ụfọdụ ọ da awụchi ya ihe afụ nwata nwaanyị ihe na-achọ ka m gwa ụmụ nwanne anyị nwaanyị ka m na-agwakarị okwu a mụ nwa ejezi ụka ike ụka agwụgo m mama ha agwọ ọgwụ ajọsụ na-ebi n'ọma nsekpụrụ a na-ekpere m chi m mgbe si elu Chineke na chi n'ihe aka enu kene ya fọ ndụ ọ debe m ejebe m onweghị ntọra nsi ebi mana ekpele amaka sọsọ mmụọ Chineke onye ọbụla nọ n'ụwa nwe ka Chukwu si nye ya onyinye amara ịdị na-afụ ụzọ ihe ime mmụọ onwe ndị ọ na-egosi ma ha lahụ ụra onwe ndị ọ na-emepe anya onwe ndị ọ na-agwa na ntị nke a na-akpọ words of knowledge nwee ndị nke ọ na-emepe anya nke a na-akpọ vision nwee ndị nke na-alụ nlụ and ije na Acts of Apostles ekwuru okwu a na Bible na the last day na my sons and daughters na ha ga-afụ vision na ndị nke kagolu nka n'ime ha ya alụ nlọ so Bible akwụkwọ nsọ ekwuge ndị nke na-eje ụka mụ ha ejezi ụka mana nwere mgbe njele ihe m na-achọ ka m gwa ndị mmadụ ka onye nwere mmadụ na mmụọ nke Chineke m ihe nwee ike ịgwa gị nwe ije eji anyị ejebe onye a ma ọ ya amịta ezigbo mkpụrụ ahụ sọsọ ịmụ nwa nwe ihe nwe udo bụ ihe izizi ihe nwe udo ebe ị na-eji ije eji ka m na-agwa ụmụ nwaanyị anyị ya ka m na-agwa ụmụ nwoke anyị maka na onye gbuo egbuchie ịma na nke ya ga na ihe adị ọ bụrụ na enwere ọkụ mmụọ nna amaghọ nke ha na-agwa anyị na Baịbụl mana ụlọ nwere ebe ọ dị jebe na bad marriage ka efu ya ma ọkwa n'ọdụ ijebe na bad marriage ifu ya iwere anya gị na-abụfu ya ha akọrọ ya mmadụ akọrọ na ihe m na-achọ ka m gwa ndị mmadụ m na mgbe ụfọdụ
anyị na-eji anyị ihe anyị ji bụrụ nke mmadụ ume ihe anyị ji bụrụ nke mmadụ ya amụrịlele m nwa na onye ya eto ogologo onye ya abụrịrị pilot onye ya abụrịrị medical doctor ọ da wọkchi otu a so mmụọ nke Chineke ya agwa gị na onye a nwere future na onye a nwere bright future na onye a nwere aganihu ka nsọ ya n'Igbo so mmụọ nke Chineke ya agwa gị na onye a ị na-ejekwu ma onye a gị na ya na-abụ na-achọ ịnụ na-aga n'ihu dị ka ngwa uru nke bụ eziokwu ibido na anyị na-ejezu ka debe ahụ na ya amasị ozi nwoke napụghị okwu n'ọnụ nwanne anyị nwoke a nyawu ihe mere na-ejeta ụka ọfụma ọ bụ maka na ọfụ ka nwa okwu na-agwa nwaanyị ana m abịa ọ na-ekpete ekpere na-ejekwu ụka na-eme ihe na-amasị mana o mechara nyawu ihe ịgwakwa nke bụ eziokwu onye ahụ ọ nụrụ ụkwa onye ejekwa ụka okpe ekpere mmụọ nsọ na-agbatu n'ala. Nwanne m Igbo TV ana m abịa nwanne m Oscar ọ ka enwee ike mana o nwere ofu ihe ikwuru ebe a ndudoro aka ọ bụrụ na mmadụ na-eji ụka ma ọ bụ na ọ na-eme omenala wụ na ọ ga-awa ezigbo mmadụ onye wee ezigbo mmadụ wee ezigbo mmadụ o wee bụrụ ya onye ahụ mere ekpere ọgawa na-enyewa ihe nwekwa anyị ime mmụọ mana ịhụgo ọdụgbo ka o si edo nke nwaanyị agwaghị nke bụ eziokwu mana o mezie kpọrọkpọtọ megide were gbaa n'ihu okwu na-achọ ka ngwa ụmụ nwaanyị anyị ma ụmụ nwoke anyị okwu nka na-agwa ha okwu a ọkwa ịfụ ihe dị na alụmdi na nwunye a e nwere onye bụ ọ maka esi aka abụ afụ ọnụ nwoke ndị gburu IG Ọdịnukwe ichi ọkpụrụ isi n'ọrụ okwu ọkwa medical doctor bịa na Edinburgh na United Kingdom bịa gụọ akwụkwọ ọkwa medical doctor ihe m na-achọ ka ngwa ụmụ nwaanyị anyị na ndụ a na-ebi akwụkwọ ma onye a wee medical doctor ma onye a agụkọ akwụkwọ mana ọgụka ha na-egene m ntị nwa anyị na-ene anya nwee ike inwe onye melkọt na skuul gbuo ofu nwa mmadụ mụrụ onye a wee putuo kọs na onye a na nwa ya ebe akwa na ezinụlọ ya and that kọs ada otu ha ije gụọ akwụkwọ nsọ ọfụma efu mgbe akọs the land of Jericho agwa Joshua nya kọs the land and onye ọbụla ga-etonite ibi ụdọ anything itinye foundation na that place ya eji isi kparịa bụ ebido ya and na onye ọbụla ya eme ka o gbuo fensị after ka alụcha ya alụ ya eji isi that course remain in that land for more than 500 years. ihe m na-achọ ka ngwa ndị mmadụ ka uru mmadụ na kọọsụ dị mgbe ụfọdụ unu chọọ ijekwu mmadụ unu emena nọ na onye agụkọ akwụkwọ ma ọ maka mma ma ọ nọ ya na-asụkarịcha oyibo bikos na ihe nwoke mete nwe ike iso na ịbata bịa n'ime nwa mbakwa na da famili dị ime onwe miscarriage inwe ike iji ime inwe miscarriage ngụ nwa na-ata dị afọ ọbara na-agba gị n'ahụ ọ bụrụ ihe aka ogorikotelu ọnwụ ya so mgbe ụfọdụ na-abịa na chanere ihe gbasara nwa nwa dịka sistem ọsọsọ ụmụ nwaanyị onye m ji ewere igwe maka ya bikos ọ na-enu m ọnụ mmadụ m na-ahụ maka ya bikos amaghị so many men na-apịtọkọsị aka ma ebe a na-achụ ego ka nyere gị aka nwanne m nwoke Oscar ịma a na-adị mma a na-ekwu a na-ama atụ a na-ekwu a na-ama atụ maka na ọ bụrụ na ị na-eme research ọfụma ị ga na-afụ ọ bụrụ ọzọ ife emenụrụ bifo and onwere ife ga-eme n'ụwa kịta asị na-enwebe ọmụmaatụ ị ga-eji wee mụta ife wee gbazie onwe gị tupu o mee gị. Enwe another case m chọrọ refer here. This particular nwoke mma akpa ya nwoke m in quote maka na anyị chago na secondary school. Obido yiba this girl. Mama the boy mana na the girl na anyị. Megide. Mama the girl support ka anụ the mama the boy support ka anụ the girl. Mana the boy akwadoro inu the girl. Anyị ekwu ka a na-ekwu nke nwaanyị atụrụ ime. Anyị ekwu ka a na-ekwu nke nwoke gọnarịa dị afọ ime. Bo this girl ji na aja buye ede buye ma akpụ buye everything a na-ebu ebo. Na ọ bụrụ ya nwa afọ ime. Ewee megide ihe a ọ gbarapụ nke nwaanyị nke ife ọ ga-eme nwa okpulu ya na chi enuba ya na afọ ime. Chineke dogide amụọ nwa ka amụrụ nwa ahụ nweta ozi na amụrụ nwa asọ onye mbụ na ahụ mmejenetene nwa bịara ụwa abịago bụ na ọbịago wee luo die
bulu moto gidi gwuo land ebe nwa nsị maka na-akpọ mbata n'ime ị na-afụ iru nke nwoke ị na-afụ nwa enidire DNA enidire DNA na nwoke na-ekwu okwu n'ọnya nwa nwee nwa ọ gbarapụ this girl wee ya na nwa wee ọ na-azụ dị nwa na-eto na mana ka ife a ga-amụta n'ife a nke nwoke anụkwugo nwaanyị ọzọ rapụ onye nke a na nwa anụgo nwaanyị ọzọ jewela onwe now nke nwaanyị mụtara ya a ka anụrọ dị ọzọ mana ụnụ maka anyị nwa ụmụ nwoke si eme omume anyị asị na ọgụ second hand ibute chassis Mercedes butelu m moto Mercedes eyuzugo eyuzu mmasị ka anyị nyegodo the brand new one as long as na mma akwụnwe ụgwọ ya ifugie na o wee bụrụ iji maatụ ochugo in quote ọ pụtaghị na nke nwaanyị ama fụta ezigbo di echi niile witi nwa ọ mụgolo mana n'ofu ụzọ o tinyegolie ọgbata ufe ịma na ịma nnu ya kedu ife ị na-agbatulie ịgbatu onye ozugbo si ya ife ọbọlụ ya bụ nwa ọbọlụ eji na aja nsị nke nwaanyị n'onu oyibo you have to move on with your life omego bụ na omego anwe obere ihe nchọ imetụ aka n'ihe kwuru anwe ihe nchọ obere ihe nchọ imetụ aka ụmụ nwaanyị nka na-agwa unu anya saa meghe ya n'anya unu zelu na onwe unu na ndụ adịghị ebụa ụdị ụmụ nwoke na-ege ntị o nwere nke mere mgbe m nọ Lagos mgbe m nọ na St. Joseph Catholic Charismatic Sirenua Kirikiri Town Lagos o nwere something melenụ one day ka anyị mechiri prayer meeting mega adị anyị bịa na-asị na-aba na unu nchọ ịhapụ nwaanyị ba na unu nchọ ịhapụ ya na unu nchọ ịhapụ ya onye ọbụla ma coordinator anyị onye ọbụla na-achụ ụna mpụtazi na-achụ mega na-asị kedu ihe ọ na-ekwu one girl bụ ya ife afọ ime na-akpụ n'ala nsị kedu ihe ọ bụ o buru akpa n'aka na ya si Ọnịcha nsị isi Ọnịcha ọsị kedu ihe na-emenụ ọ bụ na akụkọ to other members na ihe na wee si the girl na ọ bụ ndị charismatic ya help ya na-ejigo jemit fada nọ ndị St. Vincent de Paul wee ọ dọrọ inyere ya aka so ya bịa the next morning the question mbụ kedu ebe nwa ga-alahụ mgbe ajụbazi ya so many people wee sị that na ihe mere na nwa nsi Ọnịcha wee chọta onye tụwa ya ime obu na and onye tụwa ya ime ahụ mgbe ọ na-abịa alahụ na nke nwanne ya nwoke the girl bi wuchi nwanne ya nwoke uncle ya sorry so the guy bi ọ na-alahụ na nke ha n'Ọnịcha ma ọ bịa afịa osi Lagos bịa afịa n'Ọnịcha o wee sị the guy ya ga-anụ ya wee tụba nwa ime so tụbazie nwa ime ka nọlụ na nke uncle ya so uncle ya wee nyakpa wuti the guy akpọ the guy wee sị oke na nsogbu adịghọ na ihe mere mbụ the guy nya bịara Lagos maka uncle ya gwa ya ihe ma nọ bịa mụ nwa because afọ godo echenye the guy oge amụ nwa uncle ya gwa na onye nke ama mme na bịa so gụ na kwuwe the guy na Lagos the very day enyere this girl date ọ ga-amụ nwa ka o bu abịa si na nke uncle ya pụọ so uncle ya kwuru na nke ahụ eme n'ihu ya na ọ ya nọ bịa mụ nwa ya buru abịa na kwuwe the guy na Lagos ị mara nwa ebulu akpa lute Lagos moto kwụsị ya na maza ọ chọrọ the guy bata Kirikiri Town this guy gbanyụọ phone prayer meeting ka anyị mechiri phone this guy kpọrọ na phone this guy adagazi wee kpọrọ the guy onye ọbụla na onye ọbụla sị na ya chọrọ dị onye amadị ihe si akọzikwa ihe ha na ntị onye ọbụla na-agbana nwa ikpọrọ dade ka ekwuo ga-amụ nwa ime ihe m mere wee kpọrọ the guy si anya soro m mkpọrọ ya jee Chineke m if I speak truth ihe m na-ekwubere eziokwu soro m nsị asị na ya asị sobe m n'ụwa m mana ihe m na-ekwubere eziokwu Chineke m nakwaba ụzọ wee kpọrọ this guy wee luo na Kirikiri Town police station wee sị the police na ihe na-eme na nchọka this guy make a statement na mkpọ this guy anabe m make a statement make a statement that na my kidnap ọkwa gị na no today ka ikwu na ikwesị mana the thing dị nwe one hospital dị na my street ebe mbi na if worse come to worse ọkpọtụ n'abalị ahụ mmete ndị neighbor I rush to that hospital je nọrọ ebe a mụọ nwa maka ma mma afụ nwa dị ime na-achọ ịmụ nwa today ka ọ lahụ n'ezi na Chukwu ama nkwe kama ya ka m buru the case mana o nwekwara ndị ọzọ na ha na-abụ bịakwara ụka na ebe prayer ndị ji di na nwunye ndị ji di na nwunye kwu ha gwakwesịrị ịkpọrọ ya naba akpọghị ya na ọmụnwa onwe one of my cousin mụ na ya na-abụ Biden ọ nwata nwaanyị ka ọ bụ
so but akpọrọ m nwa nata my cousin mepe ụzọ fụ onye bu afọ ime jụwa m ihe nkwuo o wee tibe mkpu n'ihi alapụta onwe gị ofu mbọsị nwa aga na dị ọda flat jekọbara ndị asị na mgbọsị Tochukwu ga-alapụta onwe ya na o ji ekpọlụ onye ekwu n'ọta ka ọ ga-amụ nwa nataba n'ụlọ nọ na-achọ ịlapụta onwe ya ha pụta jụọ m jụcha nsị ada na ihe na-eme mana ka Chineke na si ime ya this girl amụghọ nwa that day olo in the next morning akpọkwara ya because ekwugo that na fada enweghị ego ya wepụta from ndị St. Vincent de Paul mana fada si na senye dị nso na chi ejigo na ya anakpugo Jimmy Ingris may he so rest in perfect peace because the man I will go all from Irish man. So the next morning ya mkpọrọzi apụta na church when with some money fada wepụta mụnwa wekwolu my own money nye kpọrọ ya ka ọ na-achịbe back to Onitsha because nwere odi guy agbanyego phone ye mkpọrọ ya pa na maza tinye ya na bus were ego tinye esi ajide ego nke enyere ya tinye na bus that bus emuvuo heading to Oshodi ime mebie the Rolls bus turn house ozugbo Arosha to St. Jude Catholic Church Maforuku for ebe ahụ ebe a mụọ nwa ọ mụrụ nwa with CS ka m nkwụsị story ya otu a ihe m ji na-ekwu ya mbụ ka ụmụ nwaanyị anyị mmadụ na ihe a na-ekwu ịmụ nwa bụkwa ijekuru mmiri ṅụọ ọbala ga-afọ ụmụ gị n'afọ for 9 months and also many nwoke take go that advantage so much n'ebe ụmụ nwaanyị anyị nọ so nwoke ọbụla pụta asapụ ọnụ kịta asị gị na ịdịrị ime na ya ma nnukwu nwoke ahụ na-edisrespect gị ọ na-akparị gị nwoke anyị nwụọ ihe a na-akpọ akwanye m ugwu n'ebe nwata nwaanyị nọ mana onwe ihe na gị na nwoke na because a sị na uche ka eji atọrọ nkịta nri dị uhu na-abụ okenye na-abụ na-eji anụ anya eke anụ dị n'ofe nwoke na nwaanyị na-emekọ na-egwuri egwu ama na onwe sọ m nkata na-eso ya mgbe ụfọdụ ọnọkọta mgbe ụfọdụ nwaanyị amarụ ma pịaka elu nwoke uche na nwanne anyị nwaanyị nọ na ebe ekwu gị ọ pịaka eri okwu na bebi ihe anyị na-emekwa ihe nwa ihe ebidokwa chọọ protection oke imegide ya ndị dị ime ka ya ya akọdụ ịmara respond ya ịmara ihe okwu then nke nwoke kwa ejiri nwayọọ malụ ya nwere ike nwoke ahụ asị na eme ihe ya na-ekpe Chineke na-ezi Chineke na ọkpọtụ anụ na onye atụma mma ya ekwebere Chineke m na oyoyo ịmarụ na ọ na-abanye iwere uche marụ na ọ na-abanye dam nke ya asị gị ikotekwa ibuo n'akụkọ ihe na-akọ ịdụkwa ịmụgharị onwe gị. There are so many ways. Nwanne Mosca onwe ndị daa ịma onwe ndị nwere ike isi n'ohịa nke a na-achọ ma ọ batazie akọwa ihe ọzọ onye ka nji okwu nkwu na mbụ wee sị dat na agba ekpelichi na mmụọ Chineke ya agwaghị onye bụ ezigbo mmadụ not because of ụdị taa ọ na-akpọ n'onu not because of ụdị English ọ na-asụ not because of ụdị afọ ọ na-aka abụ. Daalụnụ. Ndewo. Ya bụ okwu anyị na-eti ihe ọnụ otu o kwesịrị isi wee tie ya ọnụ. Nwanne anyị nwaanyị Chizoba ụmụnne m ndewo unu cha niile ekwusigo ihe niile onwezi ihe ọzọ a ga-ekwu ọga Oscar atụtụsigo ihe niile dị n'okwu a. o webụrụ ya nwanne anyị Peter ụmụnne m daalụ ịma enwere ụwa akwụkwanụ mmụta ka anyị nọ na ya until anyị rapụkwa ụwa a sị na ịmagoda na a sị na ebe a na-azụ nwata nwere nne na nna ka nke nwere nne na nna na ya na-amụta ife ụmụ ụfọdụ ihe ọ ga-abụ n'afọ ọ na-agbamanya mmiri nne ife njizi na ọ na-agbamanya mmiri nne ọ bụrụ na ndị ebe akwa ka anya mmiri na ọ na-ewute m n'obi na-etiwa m obi ma mfụ mmegide ma ị na-emegide nwoke o ma ị na-emegide nwaanyị ahụ n'ụzọ nke anụnụ dị na nwunye ma na mmegide ụdị na ụdị mmegide ọbụla ife dị njọ dị njọ onwere onye amara na ife dị njọ dị njọ ịma okwu a isiokwu ewepụta taa ọgbago ngalaba rinne adị ngalaba niile ahụ anyị tụpụtacha ama m na ụmụ Igbo ndị otu anyị na-ege ntị ma ndị na-ede ede amụtachago ụfọdụ ihe n'ime ya anyị ga na-atụnye ọnụ na-eme enwere amara m ihe a na-akpọ desperation n'Igbo m na-achọ Igbo mmeji wee tụgharịa ezunyelu m aka na desperation na ọgụ nwa onye isi Igbo anyị ị nwere ike ikpe anyị na-ahụ ị na-ama mmadụ ama n'ahụ
onye ọ na-arụ brọda anyị Oscar sigo na enwe ife a na-akpọ amamife Chukwu nyere onye ọbụla ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị. Ife ube lụrụ elu ife ube jiri eji n'elu ị ga-ama enidire ka ịgbago n'elu ukwu ube wee maa na ube a ejigo mgbe nna anyị Oscar ife ube jiri n'elu ị ga-ama enidire iri enu ube ahụ anụ nwanne anyị nwaanyị Chimaobi ewegolu uche wee nye anyị the guideline mana usoro niile onye kwetere na ya ga-abụrụ ife mmụọ gị nabata. Na mbụ mma nkatọ nwaanyị dị ime si ya kedu ibe iji dị ime wee nụba dị maka na m nwee kwetere na nọ ewuriri na a ga-adị ime wee nụba dị mana adị ime ahụ ọnya bụ na anụbago nwedive a na-ewu ọ dị mmụọ ya ọ dị mmụọ ọnụnụ ọ dịrị anaghị mma na-eje nsori isue ineneche nnu iyeri nyanwụ nni otu aka mmasị wee fịa ka ụmụ nwaanyị anyị ụmụada anyị nwaanyị na ụmụ anyị ndị nwaanyị na ụmụnne anyị ndị nwaanyị na-ejikwa n'uche na-eme ife a na-akpọ a na-eme oyi ga-abụ di na nwunye ga-abụ di na nwunye nke ama mbụ di na nwunye ga-ama mbụ di na nwunye ọ bụrụ oyi niile ga-abụ di na nwunye ọ bụrụ mmekọrịta niile ga-abụ di na nwunye abara anụ nke ọnụnụ di na nwunye ahụ ụdị nke nwoke anyị ji maka ya wee merisi okwu akụkọ taa wee na-ekwu bụ abara anụ ọ bụrụ na amụrọ arọ nke izizi nke ịbọ nke ịtọ amụrọ ọ bụrụ na ichewo nke ịtọ gaa jụrụ ese nke ndị oyibo na-akpọ medikal ka e wee chọwa ihe eji wee gwọta then ọ bụrụ na unu na-abụ ekwekọrịtara na ka a chọba solution agbasazịa ọ bụ na enwe ebe esi wee sị nke m kpọchachara asị n'ụwa mụ bụ na ịbịa ịma ngwa m ka ọ dị m wee bata ọsọgodi mụọ ọnwa 20 anyị etinye ya bụ ụgwọ ọnụ. Ana m agwa ndị mmadụ steady ana m ejego m mee presentation different onwe bọsị nje mee presentation na India as a speaker there. Ana m agwa people steady ị ga-amarịrị ife ịchọ n'ebu nwaanyị ị ga-amarịrị ife ịchọ maka na society anyị nọ n'ime nwere otu o si wee nye anyị ụmụ nwoke more leverage and otu Chukwu si wee kee anyị enwere ife anyị ga-eme anya amịa gbafuo mana enwere nwaanyị a ga-eme nwaanyị okodie ifugie so ọ dị alụ nwaanyị iri onwe ụka wee mmalụ na nekwe abanyekwe n'ife a na-achọ ịbanye kedu ebe ọ na-eduba m kedu ihe ga-abụ isi njem a asịnalụ mmadụ asịna nwoke ọbụla esi ala asị chọpụta asị esi ala ya wee bido gị na ya enwe kesi ọ ka mma na ọ nwalụ ka ịra ọfụwụ n'anya ọ ga-afụkwa ma omume ya aṅụ ma ife niile ị na-eme ọ ga-afụkwa ife niile ọ bụgodu na ya amụwụ nwa afụgo m onye gwalụ nwoke mma mụkwa nwa na na-ekwe ebe dọkịta kwu ọsị maka gịnị ọsị ngwa na m etinye isi m nwoke tinye isi ebulu ewejebe na-eje jegere ebe afụ na enwe solution nwaanyị gwa nwoke mma mmụnwụ nwa na na-ekwe ebe dọkịta kwuru ewee jegide wee chọpụta ife a ga-eji wee mee fa n'ọdị na nwunye na-ebiri onwe fa ruo echi mana ọ bụ na nwaanyị bịa sie asị ị na-eme muchi nwoke pụta aja tabazi afụ onye bịara ụwa ịta afụ ụmụnne m ka arapụgodi ebe a daalụnụ nwanne anyị nwoke Peter daalụ na ịnọnyere anyị mgbe niile biko bịa na-anọnyere anyị nwanne anyị Chimaobi ama m na ị nwere ndụmọdụ ndụmọdụ m na-enye ndị Igbo ekene m unu unu kwuru ọfụma isiokwu anyị tata amaka maka ihe nji wee si na ọmaka bụ na ndị na-ege anyị ntị ga-amụta ihe eziokwu ha ga-amụta ihe ma ndị na-akwado ịnụ di na nwunye ha ga-amụta ihe ọfụma. Ndụmọdụ m nwere inye bụ biko onye ọbụla chọrọ ịnụ di na nwunye ya weregodu ịfụnanya wee bido nke abụọ bụ na nwoke ọbụla sị na m erugogo
ịnụ nwaanyị ya biko ya marụkwa na onye ahụ ọ na-eji ịnụ nọ mmadụ ka ọ bụkwa na ihe ọbụla adapụta na agbata ha na-abụ n'ihe gbasara onyinye nke ọ bụ Chukwu na-enye ya marụkwa na ọha na-abụ ka o mere na ọ bụrụ ofu onye ka o mere. Ọzọ dịka ibe ya bụ nke mbụ na mbụ bụ eziokwu, ikwu eziokwu n'ihe ọbụla a na-eme n'ụwa. Ikwu eziokwu amaka, ma mmadụ ikwu eziokwu na gbasara alụmdi na nwunye, ọkachasị n'oge ugbu a na-amụta edewe n'ụlọ tupu mmadụ abịawa ịsị gị na ọ ga-anụ gị. Ọ bụrụ na ịmụtago dewe n'ụlọ, gwa onye anwa amụbugokwa m. Ọ bụrụkwa na o nwee ka o si wee dị na ịma mmụnwụ dịka isiokwu anyị si wee dị taa, na ịma mmụnwụ chaa, o nwee ike ọ bụrụ na ndị oyibo kpebiri na ịma mmụnwụ, mana o nwee ike Chineke ekpebibe dịka nwanne anyị nwoke piji wee kwuo kịta na emechakwa o nwekwara onye ekwuchere otu amechakwa ọmụọ nwa. Gwa onye anwa afụ gị n'anya na ọ ya emenwu, ọ ya eme ya, gịnị a ga-ebi. Afụgokwa m ndị mụ na ha biburu na Naịjirịa, onye anwa ha mụtara nwa ha na-aba na-atọ ife ihe ndị a na-atọ di na nwunye a na-atọ ihe di na nwunye a na-atọ ha tọgideti ha na-agbada n'ike n'ike. Ka m nọzi obodo a nọ kịta ka m fụrụ ka epost na Facebook na ha mụrụ nwa mmadụ nwoke na-abụ. O nwere ike ọ bụrụ na ha ejego kuru nwa nke nkuru, nwekwa ike ọ bụrụ na ha mụrụ ya amụ, ọfụ bụrụ ihe ịfụnanya na-ebute, mana ha na-abụ biketere n'udo nke na o nwere ebe ifuru onye na ha afụ onye a ma iji ọrụ ma ebe niile ma ụka ha na-aba na-atọ ọfụma. Ndụmọdụ a, obere ndụmọdụ a ka m nwere inye. Nke mbụ, jiri eziokwu bido ihe ọbụla ị na-eme n'ụwa. Nke ịbụọ, etinye n'obi na gị nwa bụ ihe ga-emenwu ihe ọ bụ Chukwu na-eme. Na ọ bụrụ na amụtaghọrọ, na ọ bụrụ na nwa bịara na maya ha anụ, emenio na nwa ma nwoke ma nwaanyị emeni. Ihe ga-asị bụ enwere ike si na nwoke a na ọ bụ na o toro ogologo na mama anụ ya. Nke a bụ nke mmadụ ji aka ya wee nke ị ga-eji nwa aka gị wee mee. Nke bụ nwa bụ nke bụ onyinye Chukwu. Nwanne anyị nwaanyị Chibobi m, ọ dị ka ihe gbasara ịsụ Igbo na-etighi Bekee, ahụrụ m na ị na-emesizi ike nke ọma. Ana m ege ntị kamgbe ị na-ekwunyawa ihe oyibo ị na-etinye anaghị ebuzi ibu. Nke ndị oyibo kwuru sị na practice makes perfect. Mgbe ọbụla ị na-agbani na-ekwunyawa ihe mgbe na-amaghị ihe, tupu amara ihe na-eme, ikwuozie sọsọ ya na-etinye. Daalụ nne nwanne anyị nwaanyị Chibobi. Daalụ nwanne m, daalụ. Mmadụ debe gị amamihe akọghọ gị onye ebe ka ịbụ. Daalụ. Anyị kpụcha Oscar, anyị mekọrịcha onye ọbụla ka nọrọ anyị ga. Okay, sorry. Daalụ nọ. Nwanne anyị nwoke Oscar, ụlọ na ngalaba gị gaa n'ihu. Ama m na n'ụbụrụ isi were aga m enye gị nkeji 3 maka asị ugbo isi teta. Okay, daalụ nọ. Ụmụ Igbo mma mmanụ. Ndewo. Igbo mma mmanụ. Ma ndị gele ege ma ndị dele nke a na-akpọ ihe na comment section, onye nwe na-agbanika. Mana ofu okwu nchọ ka m kwuo n'anya si abụ onye buru chie ụzọ ọgbagbu onwe ya n'ọsọ. Ụzọ nwaanyị abụghị ụzọ nwa. Chi na-enye nwa bụ onyinye Chukwu, ọ bụghị ihe eji ike eme. Ụmụ nwoke anyị mgbe ụfọdụ ka anyị jiri onye nwayọ and ka anyị na-akwetụrụ ụmụ nwaanyị anyị ugwu, even though na mmakwa na ha nwa abụkwa na ntị ha amakakwu, maka ntị ha na-adịkwu ka mgbe ụfọdụ na ntị ha na-adịba ka ihe eji artificial wee lụ n'onu ka nsọ ya n'oyibo anyị mma. Mana mgbe ụfọdụ biko ka anyị na-akwa elu ha ugwu, ọ dịkwa n'izi. Nwaanyị ọbụla debela ọnwụ ya iwe rigoro ya enu wee tụbịa ime wee buo nwa gị fọ ọnwa ite naanị, ọbara wee gbaa ya n'ahụ. Ha dị ime mgbe izu na-echi ya, onwe nne ọ na-eribu onwe ike nne ahụ ọfụzi nne ahụ gbaba agbụ ha agụzi ya. Ihe a mbụ
ihe ndị oyibo na-akpọ sacrifice ndị apela anyị o wee buchaa afọ ime a mụọ nwa ọbara niile gba ya n'ahụ were afa gị baa nwa ahụ were afa gị baa anya bụ nwa nwaanyị ahụ emechagokwa ndị gị niile ọ emere gị n'ụwa ka anyị kebanụ n'ahụ na-akwelu ndị ugwu ụmụ nwaanyị anyị unu na-abanye ihe a na-akpọ relationship unu ejizi na sọsọ obi unu maka na iwere so obi banye ya obi ya atanya bụ afọ ụzọ ya ị kwesịrị ịchọ ihe ya sọpọtụ nya bụ obi m ya na-abanye na that ihe a na-akpọ relationship nke a na-akpọ ụbụrụ ka ụbụrụ nwee ike inyere gị aka maka ụbụrụ nyere gị aka nwee ike chọpụta ụmụ ihe ụfọdụ na ha aga ọfụma ka m kwubi otu a n'ụbọchị taa nya mara unu mma ka chifonu ndewo nwanne anyị nwoke Oscar mma niile na-anụ obi na-atụ onye ọbụla ụtọ darụri nne aka pụkwa nọrọkwa ebe ị nọ o rutela n'ebe nwanne anyị nwaanyị nọ Chizoba ndewo ụmụ nwanne m ya bụ okwu anyị kpụ n'ọnụ taa mara ezigbo mma ọ kụzigokwalụ m ihe kụzikwala ụfọdụ ndị gabigo ekwugokwa ka ha si wee gabi na ya bụ okwu o nwere ihe ọzọ dịzi na ya ga-ekwu ihe m ga-ekwudebe bụ na onye mara ihe dị njọ ya zeere ya onye mara ihe dị mma ya mee nke nụrụ onye wepụrụ afọ ime ọ dị njọ bụrụkwa ihe wepụrụ akpa nwa ya ọ dị njọ bụrụkwa ihe mwute na aghọrị nwoke mmadụ mana ihe m ga-ekwu n'echiche nke m na onye chọọ ịnụ nwanyị nke mbụ si gaa n'ụlọ ọgwụ enene malụ na-arụ ezuru nke nwaanyị oke malụkwa na-arụ ezuru nke nwoke oke tupu anụba ya bụ di na nwunye. Nke ịbụ abụrụ na ọ kwesịrị ịbụ ihe nkwekọrịta dịrị nke nwoke dịrị nke nwaanyị. Ọ bụgodu na ha ama nga n'ụlọ ọgwụ ha kwekọrịta nke nwoke asị ya na m ga-atụba biko nne ọ ga-adị gị mma na ntụba gị ime tupu anyị anụba. Ọ bụrụ ihe nkwekọrịta ya bụ n'ihe a ga-etili iwu. So nọọ ihe dị na ya bụ okwu. Ụfọdụ ụmụ nwaanyị kwa ga-amachakwa akwa ife anyị nwa bụ ụmụ nwaanyị ihe ọbụla anyị ga-eme ya ada eji anyị eji anyị sị na anyị ga-eme ya anyị ga-eme ya. Ụfọdụ ụmụ nwaanyị na-abụkwa ha machakwa na arụ ezuru ha oke nke nwoke sikwafa na a ga-atụba ha ime ha ekwete mana emechakwa ha eje nwabute n'ilo. Onwe nke mfụ na Facebook nwoke na nwaanyị mụta ụmụ ịnọ wee mechaa wee na Canada oluzie ka ọ chọrọ imezilu ezinụlọ ya akwụkwọ ka ha gbagote. Anyị wee na-agwa ya na ụmụ ịnọ ọmụta na ọ bụ ọnyanwụ ya. Nwoke mmadụ wee welu ya bụ iwe nata Naijiria wee kụpụ nwaanyị eze niile dị ya n'ọnụ na afụfụ obido taba kemgbe nnala ya n'iyi. So nọọ ihe niile a bụ ihe anyị ga na-ewezuga aka. Asị adịrọ mma na alụmdi na nwunye ka eziokwu kwuru n'ihe ọbụla mmadụ na-eme. Ọ bụghị sọsọ na alụmdi na nwunye n'ihe ọbụla anyị na-eme ka eziokwu bụrụ ihe izizi ga n'isi ya o wee bụrụ ihe dịka okwu. Wee na-ekene gị bụ ọga Maazị n'ihe ị na-emekwa na-ekenekwa ụmụ nwanne m ndị na-ege ntị na-esonye anyị na-asị ka Chukwu gọzie onye ọbụla. Ndewo nwanne anyị nwaanyị Chizoba ị na-agbalị ọwụwụ mmadụ niile wụ ndị Igbo nọ n'ọgbọ gị nwere ike ịsụ Igbo na-etinye bekee ị na-eme. Ọ na-agba anyị ume na-egosi na o nwekwara ndị na-aga n'ihu ị na-emegide na-akwalite asụsụ Igbo. Ige ntị n'ihe i kwuru okwu gosiri na ewu onye a zụrụ nke ọma ma ihe niile ị na-ekwu ma otu isi ekwu ya
otu akwa ka ọdụ mmadụ niile kwuru okwu n'ụbọchị nke taa ana m ekele n'ụzọ pụrụ iche ọ na-akapụkwana o wee bụrụ ya ụmụnne m ana m ekele onye ọbụla ma ndị na-ede ihe ede ma ndị nọ na-ege anyị ntị enweghị ike ịpụta anyị na-ekele ụnụ n'ụzọ pụrụ iche na-asị ụnụ ndewo unu nekwenye anya ụmụnne anyị ekwuchakwana ihe ịnyawa ihe onwekwe ihe ọzọ a na-ekwu nke bụ eziokwu bụ na ịtụ onwe gị mbọ dịka m na-ekwu mgbe niile ọfọ gị ụfụ biko marakwa na ịtụ onye ọzọ ya bụ mbọ na ọ ga-eme gị ọ ga-afụ onye ahụ mfụ maka na ihe ọwụrụ mmadụ metere n'ụwa anyị nọ n'ime oge agakwa na mgbe a ga-asị n'ọnwụ ndị nne na ụmụ mba ihe ọwụ na mmadụ mere nọ na-echi ya ọwụ na ọ sị gị na ị ga-adị ime tupu ọ nụwa gị ọ ga-awụ mkparịta go na nyawa onye ọwụ na ọ dabara unu na-aga n'ihu ọwụkwanụ na ọ daba ahụ unu ewepụ aka mana unu n'anya na nyawa akụkọ nwoke anyị ji wee bịa n'ụbọchị nke taata akụkọ ya dị iche maka na o nwere ihe merie mgbe gara aga ndị Igbo si na agbụsị gba nwatakịrị ọkụzi okporo ka ijiji ome gịnị ọ tụwa ya ụjọ onye ọ na-emekwa n'omume na ebe obube ọ ihe mee mmadụ ejide wee nwụrụ ihe biko nụ ụmụ nwaanyị dịka nwanne anyị Oscar wee kwuo ekwetere m n'ihe mmadụ niile kwuru ekwesịrị ị na-eme gịnị anyị na-enyere onwe anyị ugwu nwaanyị kwesịrị ị na-enyere nwoke ugwu nwoke kwesịrị ị na-enyere nwaanyị ugwu ma chetakwa na anyị ka nọkwa n'omenala Igbo n'omenala Igbo wụkwa na nwoke ga-eme gịnị ka aga nụrụ nwaanyị ọwụ nwaanyị na-aga anụrụ nwoke ka anyị nwee ike bụrụ nyawu ihe n'obi anyị anaghị ekwu na ọ dị mma ka nwoke mebiwe nwaanyị maka na ọ ya ga-aga nụtụ ya mana anyị kwesịkwara icheta na o nwere ụfọdụ ihe dị iche iche nwoke nwere ike isi tupu m emewe ihe a nakwa otu nsi chọọ ka ọ dị otu akwa ka ọ dịkwa nwaanyị tupu ọ gaa ịnụ ọ gara esi ihe ndị dị ụta na ihe ndị dị ụta ihe ndị chọrọ ka ha dị n'usoro tupu anyị aga n'ihu o wee bụrụ ya ọma akwa asa ahụ ya megide mara onwe ka anyị na-enye onwe anyị ugwu chetakwa na ịnụ di dị mma mana anyị agaghị ekwu maka ịnụ di ige ntị mgbe nwanne anyị nwoke Sapi na-ekwu ọ sụrụ ya na bekee si na ọwụ desperation ịnụ di dị mma mana anyị agazighị ekwu maka ịnụ di mee ihe a ga-eme ruo ntị nụ ya ọ na-asụ wee oge Chineke ka mma kpaa agwa dị mma dịka nwaanyị ịkpa agwa dị mma ụmụ nwoke chọrọ nwaanyị azụrụ ọfụma ụmụ nwoke chọrọ nwaanyị na-eme omume dị mma ụmụ nwoke chọrọ nwaanyị na-eme ọchọ ikwu okwu ọta ya eze otu a ka ọ dịkwa ebe nwaanyị nọ nwaanyị chọrọ nwoke ọ ga-eme ọnụta obi eme gịnị eruo ya ana nwaanyị chọrọ nwoke ọ ga-eme ọnụta onwe gịnị onye juo nye na ndị bi ya afọ nke ọwụ na anyị na-eme ka anyị buru n'obi na anyị wụ ndị Igbo wụ ndị gịnị Chineke gọziri agọzi nke ọma ka anyị na-akwụrụ onwe anyị ugwu mgbe ọbụla anyị na-eme ihe ọbụla anyị na-eme anyị na-ekene ụnụ na ịnọnyere anyị n'ụbọchị nke taata wee na-ayọ ụnụ na-ayọsi ụnụ ike na-asị biko ohere anyị na-ewepụta ọ pụtaghị na anyị nwere ohere o nwere ihe ndị dị iche iche anyị na-eme mana anyị wepụta nye ohere si na anyị ga na-akwalite asụsụ na omenala Igbo dịka anyị na-eme anyị na-ayọ mmadụ niile ka unu nwee gịnị na-apụta na-anọnyere anyị unu sonyere anyị unu eme gịnị unu agbasa anyanwụ ozi nke ndị oyibo kpọrọ gịnị sharing unu mee nyanwụ ihe ọ pụtara wụ na ndị ọzọ nwee ike na-ege ekwentị na-anụ nyanwụ ihe ị na-abịa ebe a na-egere ihe nwụ na anyị na-ekwu nkwa m na-ekwe gị wụ na ị ga na-amụta ọtụtụ ihe ga-enyere gị ndụ ga-enyere gị aka ị na-ebi ndụ dịka onye Igbo amụsiri ike ọfụma anyị na-ekene ụnụ wee na-asị ka ofu ọjị fọ ka ofu adafọ ma chetakwa na o nwere ihe anyị na-eme nke a na-akpọ ajụ aza na bekee a na-akpọ ya Igbo quiz mgbe anyị ji eme anyị jụọ ajụjụ dị agha ịzata ya nweta ihe nrite oge ahụ rukwa anyị ga-emekwa ka onye ọbụla mara mana oge ndị Igbo wụ oge anyị na-ewepụta sụọ Igbo metụ aka na okwu ndị dị iche iche dịka otu a nwanne a detara anyanwụ detere anyị akwụkwọ wee jụọ onye bụ ajụjụ anyị nwee ike tụpịa anyanwụ ihe kwuo maka ya anyị na-ekene onye ọbụla na-asị ụnụ ka ofu ọjị fọ ka ofu anafọ mbọsị nta ka anyị mee gịnị ka a bịa chọọ n'Owere nchi daarụ